Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndị Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Ndị Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Ndị Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugu Okechukwu, Ukraine on +380 975 221413. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obi Nwanne is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We no dey forget where we come from. The strength of a lion, the beat of the drum. Ofu Obi o, one heart. Obi Nwanne, united we achieve. Ofu Obi o, restoring the culture, that's what we believe. From the Odinala to the Asusu we speak, lifting the fallen, helping the weak. Obi Nwanne worldwide, the movement is here. Ụmụ Igbo Global, Ejera, our Omenala will never, ever, ever die. Ever, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. Yeah. A high energy. Please. Obi-Wan, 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 the Igbo, in every land, Obi-Wan, protect the culture, it's in our hand. Obi, Ofu Obi, Ofu Obi, Obi-Wan, Obi-Wan, yeah. Follow the light, follow the way. Obi-Wan is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. I am the Managing Director of Owix and Obix Nigerian Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for. And years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by systematic justice system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity. I seek accountability. I believe that the truth deserves to be heard. And I will continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. Igbo bụ Igbo, ekelekwa m unu taa. Na ụbọchị nke taa, anyị nọ na ụlọ ọrụ anyị, bụ ụlọ ọrụ ndị Obi Nwanne M Media Company nke dị na Enugu na Nsụka kwa. Ee, tata o nwere nnukwu nna anyị, anyị na ya nọ tata, ga-akọwara anyị ọtụtụ ihe nke ndị anyị kwesịrị ịma na ihe ndị anyị ga-esi na ya wee mụta ihe n'ala Igbo, bụ ihe gbasakwara omenala na ka obodo si wee dị. Ee, mana tutu anyị aga n'iru, aga m ebu ụzọ ka nkọwa onwe m wee metụkwanụ ee ọjị, maka na Igbo nwere usoro esi aga. Mụ onwe m nọ na n'olu ya bụ Ada Nsụka. Aga m nwere ọjị anyị nwere ugbu a, anyị ga-ebu ụzọ chiere nnukwu nna anyị ọjị. Ya mere na ka m burugodo ọjị bunye ee nnukwu mmadụ anyị na ya nọ ebe a, ka o chiere anyị nna anyị ukwu. Nna anyị, anyị enwetakwa ọjị gị ichere ndị bịara be anyị. Igbo bụ Igbo, ekene m unu. A na-asị ọjị ọha dị maka eze His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Chukwuemeka Okolo Chukwu wee eze one of Mkpụnanọ Ancient Kingdom, eze Igwe one of Nsụka. Ọjị abịala. Na-egosi ọha. Ọha, egosila m na ọjị ya bụ ọjị ọha. Igbo bụ Igbo. Igwe, ọjị ọha zizi gị n'aka. Nwadọya. Nwoke m, bịa wara anyị ọjị a na be anyị na Nsụka, na nwata na wa ọjị, okenye wago ma bịa wara m ọjị a. Ya achọghị mma. Ọgba anọ. Igbo bụ Igbo. Ee, Igbo bụ Igbo, anyị jikwa ọjị ekele m nwoke, kele nwaanyị, ndụ nwoke, ndụ nwaanyị. Ọjị bụ osisi dị n'iwu Chineke sịrị anyị bụ na Hibru, anyị were ya na-ekene ya ụtụtụ, ehihie, anyasị. Ọnwa ya ka m ji n'aka na-akpọku ozi chite oke abịama ka ọ bịa n'Obi Nwanne Radio Station, bịa nọrọ anyị n'oge awa, wee nye onye ọbụla ndụ na arụ ike na ihe eji ele ndụ anyị. Ọ wụkwa ọjị ị gwara anyị, ọ dị n'akwụkwọ nsọ na Psalm 150 chapter 1 verse 1. Ọzọ, anyị were ọjị a na-enye ya ekele ụtụtụ, ihe ya sị ihe na ọ bụ ya bụ Chukwu kere anyị bụ mmadụ. Chọọ anyị na-akụ aka, na-achị ọchị, na-agba egwu, were opu ike, were une. Ụmụ nwaanyị anyị na-alụ alụ welite obi elu nye ndị ha, maka nwaanyị were obi nye di ya, enweta ọnọchie, ada enyeta ọnọchie n'ụzọ. Na iwelite obi elu nye ọga gị, nweta ọnọchi. Ebe akwụkwọ nsọ gwara anyị were na ọjị a na-akpọku m ụbọchị niile. Biko, lekwa ọjị Chukwuka bịama ka m ji arịọ na ndị ọrụ oyibo nọ n'ebe ọbụla ị nọ, ụgwọ ọnwa na promotion. Ise. Ebe onye nọ nwere aka ọrụ ọrụchasị, kwụ anyị ụgwọ. Ise. Onye ahịa bụ ọkpọbọ oleji ori uru. Ise. Anyị bụ ndị eze nọchiri anya Jizọs Kraịst, maka Jizọs bụ eze ka eze, ma ọ bụ anyị bụ eze na-echere ya obodo. Unu lee ya na akwụkwọ nsọ na Baịbụl, bụ ya bụ akwụkwọ ndụ. Ife dị ebe a bụ First King, Second King, Prophet, nke nọ bụ clergy. Mana ndị clergy anagwara anyị ọnọdụ na-eprophesize, na-eme ife niile. Mana agwakwa m na ebe ahụ ụnụ ka bụkwa ndị eze nwe, ndị na-eje ụka ọ bụ anyị nwe. Ma ebe ahụ ụnụ ka ọ bụ anyị nwe nsi ndị ụka enyechi unu onyinye, unu lụta ndị eze nyekwa efu ji na ọkụkọ rienụ. Nke ọzọ tinye bụ ihe anyị ka anyị soro na-eme, maka ibe anyị nọ n'obodo bụ ịga ọhụ ka obodo dị mma, ka udo dị. Mmụ anyị onye ọ dara mma, ọ bịa kedu eze a na-agụ bịagịdenụ, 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 nna nna, bịagịdenụ, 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 bịagịdenụ. Bịagidenu nana. Onye ọ dara mma wutere eze, unu tụọ m eze igwe. Eze igwe. Ọ bụrụ na ekwebego nkịta. Eze igwe. Ọkwa ojii a ka m ji na-arịọ Chukwu abịa m ka ịkwalite ọnọdụ Obi Nwanne Radio Station a, maka ọ bụ mbido ọfụ ka ha na-ebido vuere ụzọ kpere ha azụ. Ndị nchụchụ ama bịa ebe ha nọ, ndị njụ, ndị ụyara ala aka ga-ebi ihe n'ala. Ise. Ihe ọ na ha kwuru, ngwa niile ga na-anụ ya. Ise. Enyemaka ga na-esi ebe dị iche iche abịa. Ise. Wee kwado ha ka ha nwee ike kwụzido. Ise. Na-arịọ na Naijiria anyị nọ n'ime, biko, ndị na-achị anyị, gbaa ha ume, nye ha amamihe ka elekweta ndị a na-achị. Agụ egbugo, mana na Naijiria abụghị ihe ziri ezi. Ma Chineke fụrụ Naijiria n'anya, nye anyị ikuku anyị dị iche, ala anyị dị iche, mmiri anyị na-anwụ dị iche, ife niile anyị na-enwe. Chukwu fụrụ anyị n'anya, mana ndị na-achị anyị achị, isi afụtara ebe ha nọ. Biko, tinye akọ na uche ka ha lekwesị ndị a na-achị anya. Na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'ụtụtụ a, tata ndụ, tata nghọta, maka nghọta ka bụ nọ nke mbụ, maka na nghọta na okwu amada na Naijiria, okwu amada di na nwunye, amada nwanne na nwanne. Mana ihe na-ese okwu bụ aghọta gị. Na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'aha gị site na Kraịst onye nwe. Ise. Ekele m unu. Deje. Daalụ. Igwe. Igwe. Ndị be anyị, ọjị ga-ata. Eze igwe one of Nsụka. Ekele m unu. Nọ. Ekele m unu. Chineke Chukwu, Chineke Chukwu, Chukwu malụ nzu, Chukwu abịama malụ nzu, ndị mbụ na ndị egede malụ nzu, ichie ukwu na ichie nta malụ nzu, ndị niile ihe ọma na-adị mma malụnụ nzu. Na-akpọ ndị niile bụ ndị bịara be anyị, ihe ọma ka unu ji bịa, ihe ọma ka unu ji eji na. A sịrị m unu biko, ndị niile bụ ndị ihe ọma niile so unu ya malụzukwe nzu o. Ise. Na-akpọ eke kere ụwa, ahịa na-anọ ụbọchị na-ada, eke, orie, afọ na nkwọ malụ nzu. Na-akpọ onye ụwa masachi onye adịghị n'izu na ọnwa ama mgbu ya. Asị m ndị niile na-agba izu na ndụ, asị m ụnụ biko nụ malụzukwenu nzu o. Ise. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi onu nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na ọ na webụsaịtị nke ndị Obi Nwanne m, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Onye kwechi ya ekwe, Maazị Ugwu Okechukwu. Chinechere m ezigbo ekwe. Obi Nwanne Global Foundation. Listen. Bekee, ọ na-anụkwu onu anyị? Anọ m ya, nwanne m mmadụ. Ịnọkwa? Ọ ihe a na-ekwu ka a na-eme. Ọ na-abanyekwa ka ọ na-abanye? Ọ na-adaba, mana enwere m obere observation, mana ọ mgbe e mesịala, ọ bụrụ kịta. Ee, ama m na ọ bụ n'aha Jizọs. Kedu ihe kpatara na ndị igwe anyị na-elezi anyị ule, na-etezi anyị ule etu a? Ọ gịnị na-eme? Nsogbu adịrọ na asị na ihe nọ na mụrụ ka edozie. So ka anyị nabata ụmụnne anyị, ka anyị wee bịa n'ihe anyị bịa nọọ nkata ya akpa agbaka na-ekwu deje. Ee, deje, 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 nwanne m nchi. The heart of a brother. We love one another. Obi Nwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obi Nwanne Global Radio, the unity of culture of Igbo nation. Ee, ndị Igbo, ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu, kenekwa onye nta, wee na-asị nke onye chiri ya zere. Ọ kakwa mụnwa, nwanne unu nwoke, Ugwu Okechukwu, Obi Nwanne nke ndị Igbo. Ana m ejere ụmụ Igbo ozi site n'Obi Nwanne ndị Igbo Global Cultural Movement Foundation, ndị na-ekwu maka omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile, ndị na-ekwu ka ala Igbo ga-esi dịkwa mma dịka ọ dị na mbụ, ndị na-agba mbọ ka ndị nọ n'elu nọchite ndị nọ n'ala, ka ndị nọ n'ala nọchite ndị nọ n'elu. Ọnya bụ ozi mụ na ndị otu m na-eje, ndị kwere na omenala na ọdịnala Igbo bụ ezi ndụ ka ọ bụ, na eziokwu bụ ndụ ka eji mara ndị Igbo gboo gboo, na ife ọbụla ị na-eme na ị naghị agwa nwanne gị eziokwu, ị na-egbu ya nwayọọ nwayọọ n'ime mmụọ. Ọnya mere anyị ji wee bịa ka anyị sị ka anyị na-echekwa dị ka anyị dị na mbụ. Ndị mbụ na-akpọ ya ka anyị nachia ebe anyị si wee bịa. Onwe ndị na-akpọ ya back to root, ka anyị wee jee cheekwa n'ebe nne na nna anyị ji wee tọrọ anyị ntọala, wee kụziere anyị ka o si adịrị anyị na mma na Eke na Orie na Afọ na Nkwọ, maka na ọ bụ otu a ka afịa niile anyị na-azụ n'ala Igbo si aga, ka anyị si azụ afịa nwa afọ, anyị ji azụ afịa, ka anyị si wee nwekwa mmiri anyị na-anwụ anwụ, anyị na-akpụ ya afọ, maka na ọ itoo mmadụ wee mekwa ihe ọzọ n'ọkwa na ka anyị na-ekwu okwu, wee na-asị Chukwu Okike abịa maka ekere eluigwe ka n'ụwa na onwere onye kerie. Tata bụ ụbọchị orie mmiri, anyị na-ayụ ya ka ọ gbadata wee mee ife o kwesịrị ime, because ndị o zitere anyị bụ ndị na-emehie ụzọ ya, ka anyị na-agwa ya jiri aka ya wee mara ihe ọ ga-emefa, ka isi kpakọ ha ọnụ, because ọha nwa na-emebiri anyị obodo ana. Onye ka anyị na-ayọ na-asị na onye ọbụla bụ onye Igbo, bụ onye nke na-ejefe ụzọ, anyị na-ayọ gị ka ịbata na peji a wee soro anyị wee mee gịnị? Wee tụgharịa uche, ka anyị wee mara ife a ga-eme ka ala Igbo dị mma. Ihe anyị na-ekwu okwu ya bụ ka onye ukwu rie, ka onye nta rie, ka udo wee chịa n'ala Igbo anyị. A sị m na okwu a m na-ekwu n'ụbọchị tata na-agụkwa ọfọ na-eme ka unu china wee ghọta na ife anyị na-abịa ebe ezigbo ozi ọma gbasara omenala na ọdịnala, ihe ga-eme ka ụmụ Igbo niile bịakọtakwa ọnụ ọzọ, na-enyere onwe aka, na-emere onwe ihe ahụ a na-ekwu okwu ya bụ ihe nwanne. N'ikpeazụ, ka ọ bụrụ obi nwanne ka anyị ga-eji dozie ala Igbo anyị. Ana m asị na ọfọ niile a ga-aga n'ụbọchị taa, na ọfọ na ọfọ soro ibe ewere n'aha Chukwu na ndị nna, ndị ala. Ise. Ise. Ise, ise. Ka ị gọrọ ka o lere. Ee, otu a ka ọ dị. Ee, ori ego na ụkọ ego. Odogwu akata aka, nwanne mmadụ. Ịkajara akaja, ekene m. Ee, anyị na-ekelekwa na nwanne anyị nwoke bụ Ezibekwe. Anyị na Ezibekwe nọkwa n'obi anyị. Ịmara ebe a bụ obu, ndị be anyị na-akpụ ya otobo. Ee, onwe ndị na-akpụ ya otobo, onwe ndị na-akpụ ya obu. Obu bụ ebe nna anyị na-ana agwa anyị okwu ka o si wee kwesị ịdị na-adị. Ee, otobo bụ ebe a na-anọ wee na-akpa nkata ka a ga-esi wee zachasịa obodo, chekwaa obodo, wee gwuo egwu obodo, wee mara ka obodo ga-esi wee na-ahụrụ onwe ha n'anya. Ebe a ka ị nwere ike ịnọ wee fụkwa onye ọ ga-adịrị gị na ya na-abụ gị na ya na-abụ anụọ dịka di na nwunye, maka na ọnya ka anyị ji anụ onwe anyị na gboo gboo. Anọ ndị ahụ bụ ndị bịara tisi anyị, bụ ndị a na-ekwuzi okwu, kedu ihe ha ji wee bịa tisi anyị anụ? Nwanne anyị nwoke anọ na screen a bụ otu onye nke mara ife a ga-eme ka ya sọrọ mgbada dị n'ime ụlọ ụka ndị nke nọ n'ala Igbo. Onye nwa bụ onye wepụtara topic anyị wee n'ụbọchị taa, so n'oge eji ewe kọwara anyị ọtụtụ ihe dị iche iche, mana ọ ga-ebido n'ịkọwa onwe ya ka ị wee marakwa onye ọ, maka echi ka ịrapụ ịsịkwa onye dị ihe a. So anyị na-anabata nnukwu nna anyị, nwanne anyị nwoke, bụrụkwa ezi onye mara ife a na-ekwu na omenala, ọdịnala na ụzọ ụka na ụzọ omenala ọ nọ na ya, bụ Chinechere m Ezibekwe, the founder and the CEO of Christel Obi Foundation. We are highly welcome you to the Obi Nwanne Igbo TV, Obi Nwanne TV. Ebe a na-epreach because of ebe a na-epreach maka omenala anyị na ọdịnala anyị. So onye abụrụ gịnị ya bụrụ na anyị na-anabata gị ka i were oche gwakwa ụmụnne gị onye bụ deje o. Igbo, ekene m unu. Ụmụ Igbo, ekene m unu. Nnọọ. Ekene m unu, ụmụ Igbo. Ya m afọ m bụ Chinechelụ m Eze Ibekwe. Anambra ka m si wee bịa, na-agụ ata na ama isi akala bụ ọmụwa bụ ihe wepụtara Christel Obi Foundation. Anyị dị na n'ụdị n'ụka, dị n'ụdị omenala, ka anyị bịa were ba kụziere ndị be anyị otu esi eme omume ihe a kpọrọ ụka, ya na otu esi eme ihe gbasatara omenala be anyị. So ekene m unu, ụmụ Igbo, daalụnụ. Nnọọ. Daalụnụ, nwanna. Nnọọ. Ndewo, ndewo, Chinechere m Eze Ibekwe, nnọọ, nnọọ. Ori ego na ụkọ ego bekee n'onwe ya. Chief. Ee, bịagodo bịa kọwara ndị be anyị onye bụ na ka isi wee matakwa n'ebe a, ihe iji matakwa n'ebe a, ka anyị wee tụgharịa uche n'otu be anyị. Ndewo. Ee, ndị be anyị, ekene m unu. Ee, mụnwa bụ Ikenna Osai, abụ m onye Enugu Ezike, onye Amufie n'Enugu Ezike. Abụ m onye ihe ndị Igbo na-amasị ọfụma. Abụ m onye nwere mmasị ka Igbo dị na mma. M wee nweta contact nwanne anyị nwoke bụ Okechukwu, ebe ụmụnne anyị kpọrọ anyị oku, anyị wee kpaa nkata ebe ahụ, wee bụrụ na onye na-eme ewu na-ebe ka ewu m. Mụ na ya wee si ebe a wee mata, wee kọwara m maka this ọgbakọ, wee sị ya na ọ ga-amasịkwa m ma o mee m invite. Ndị Igbo ka anyị na-asụkwazi ebe a na ka ọ nabata m na Ihe na ya niile bụ so ya na-eme na anyị ga-asụrụ ya asụ na ozuzu ozuzu anyị apịawa ya azụ. Unu ewenala m iwe na anyị akpachara anya. Gịnị ihe na- Ee, so o wee bụrụ ya, o wee nabata m tata. Obi bụ m sọ aṅụrị na m bịara ebe a ịfụ ụmụnne m na-echekwa ụdị echiche m na-eche, wee na-asị ka Chukwu Okike Abịama were ọnọdụ na nkata ọbụla anyị ga-akpa n'abalị a. Otu a ka ọ dị. Na mmasị ka ngọbazi ọfọ ọzọ, ma ihe m ekwu ka ọfọ soro ibe ya lee. Ise. Na ndị niile nọ ebe a bụ ndị Chukwu gọziri, maka na ịma na eji ewepụta maka ndị kwenye na Jizọs Kraịst, eji ewepụta sọsọ Jizọs Kraịst nọ ya bụ isi ụwa niile. Ee. So na ọ dịka anyị nwa ka ewepụta ndị nọ na this platform na-asị m batakwu etu a na ka ewepụta ka anyị wee save ụmụnne anyị n'ala Igbo, maka mgbe ahụ a sịkwa save na Jizọs sevụrụ ụwa niile, ọ bịa kwa Enugu Ezike ọ dọrọ na edero nke ahụ bịarọba anyị. So daalụnụ nwanne, ka anyị ghara igbu n'oge. Daalụnụ rinne. Ndewo, ndewo. Ekene m unu. Ego n'oke ego deje deje okwu. Ee, chief. Ikwucha gị onye bụ ife a na-ekwu okwu. Igbo bụ Igbo, ndị ọma na-ege anyị ntị n'onu, dịka na-abata na-ekiri anyị n'obi anyị nọ n'ime wee na-akpa nkata maka ọnọdụ Igbo, ka Igbo ga-esi wee dị mma, ka Igbo ga-esi wee marakwa ndị bụ ndị, ka Igbo si esi wee marakwa ndị ha kwesịrị na-eso, ka ihe wee dịrị ha mma n'ụwa, maka na anyị nwa bụ ndị ọ dịrị mma, ọ dịchaghara anyị mma, mana ọnya ka anyị ji ebe na-asị na ọ bụ na ọ dịrị gị mma, dịrị anyị mma, na ọ dịgoro onye ọbụla mma, maka na anyị nwa bụ ndị na-agbasa ozi ọma nke Chukwu Okike Abịama, ozi ọma na-eme na ị ga-amata onye bụ dịka onye Igbo. Anyị ji ezi obi ezi ya, werekwa obi nwanne n'ezie, werekwa ofu obi n'ezie. Anyị abịarọ ka anyị kọtọọ ụmụnne anyị, abịakwana ka anyị mee ka ụmụnne anyị hapụ ime ihe ha kwesịrị ịma. Ihe anyị na-ekwu okwu ya bụ na ihe mekwanụ mmadụ ka ọ dị ya mma, ya gbakwanụ mbọ ka o mee ya onwe ya, na onye bụ na anyị ga-ama that n'ezie na ihe iji mee ihe a nọ ka ọ dị ya mma. Ya bụrụ gịnị, ya bụrụ that na anyị niile bịara ebe a n'ụbọchị tata, the main thing anyị ji bịa ebe a, because na our people abụrụgo ndị na-eso ihe ọjọọ ma na-achọkwa ka enyere fa aka, and our people abụrụgo ndị ga-abụ ha afọ ihe ọjọọ. Instead of ha nwee bold enough to challenge ife ọjọọ ahụ due to na ọ mara onye ha na na-adị na mma maọbụ onye ha hụrụ n'anya, maybe because of that onye ahụ anaba azụ ikwu eziokwu ihe ọjọọ onye ahụ na-eme na ihe onye ọma onye ahụ na-eme. Sọọsọ ihe onye ahụ ga na-ekwu bụ ihe ọma, ọma nkwu n'ebe ihe ọjọọ dị, maka na ihe ọjọọ onye nke ahụ gị na ya na-eme ka ihe hụrụ n'anya, ọ bụ yi nwoke, ọ bụ nne gị, ọ bụ nna gị, marakwa ama na ihe ọjọọ ahụ na-emetụtakwa onye dịkwa ka gị na agbụrụ ọzọ. So na ihe ọjọọ mmadụ mere n'ụwa nwere onye na-ata afụfụ ya. So onye ka eji asị ka e reduce the rate of ajọ ife. So na ọ bụ na e reduce the rate of ajọ ife, onye nwa ga-ewenata ihe dịka igbu mmadụ, ihe dịka izu ori, ihe dịka ịtụ asị. Onye nwa ga-ereduce that, all those things. But ọ bụrụ that na onye gị na ya na-eme ife na-eme ihe ọma, na-eme ihe ọjọọ, ị na-akwado ya, ị ma na rate of all those things na-ekwu okwu ga na-adị high. Like ịbịa n'ala Igbo kịta na ọtụtụ na-ebe akwa maka ndị kidnapper, ọtụtụ na-ebe akwa maka ndị ori, ọtụtụ na-ebe akwa maka ndị ọ ga-agba gbachara bọ ya na-asetụrụ ha, ọtụtụ na-ebe akwa maka ndị na-agotecha ife ha ga-ere, ha bịa n'afịa, ha mafụdu ndị goronu eburukwa na chi ya. Ọtụtụ na-agba ebe maka ihe gbasara that na security adịghọzi ha n'akụkụ ihuge. So ihe ndị a niile dị na-ekịta na-abụ ife a na-eme ka anyị mee ka anyị niile ghọta na anyị ga-emenwu ya without ịkpọ Chineke afa anọ. Ọnya nwabere anyị ji asị na ọ bụrụ na anyị gwa nwanne gị nwoke nke na-ewute ya, ịmazie na ọgị maka ọ dịzịrị ịghọtago ije gwa nwanne gị ahụ nke ahụ wutere ya, maka na anyị niile nọ na social media mana nke bụ eziokwu that na ihe mere na anyị na-anụ ọgụ, na-ekwu okwu Biafra, na-ekwu okwu Igbo, na-ekwu okwu omenala, na-ekwu okwu ụka, na-ekwu okwu ọgọmmụọ, ma osie ma ọ sị ya, ihe niile a bụ ihe anyị niile mara ndị na-eme o ji adị otu ahụ. Kedu ihe mere na ya ma nkata obi na-agwa ndị ahụ na-eme, na-akpọ ha afa, na-akọwara ha? Gị nwa bụ onye na-esokwa eso, mana ama na onye na-eso onye oshi bụ onye oshi, that na ọ bụ na anyị niile bịa sị na ndị na-emebi obodo bụ na ọ bara zuru ka anyị na-akpọ governor, na-akpọ senator, na-akpọ maybe Nnamdi Kanu ha, ma ọ na-akpọ Simon Ekpa ha. No, this time we need to refer our problem and our suffering and our insecurity to the people that is causing it, and we are going to also start to be suing them to come and tell us what are they doing with our people, because what they are doing to our people is affecting us. Because every time I rụcha ọrụ n'obodo oyibo, they are requesting money, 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 money. But when you give them money, they will use that money to go and give some people that call themselves pastor and reverend father who doesn't have job, who doesn't work. So those things, we need to be putting our mouth, saying it as it is, because na ọ bụ na anyị chọọ ka anyị zọọ mmadụ, zọọ ndụ n'ala Igbo, we need to come out and speak about the evil among us without knowing whether it is your father, it is your mother, it is your uncle, it is your leader. It is this platform bụ ebe a na-ekwu eziokwu nke anaghị akụ mmiri. And when we talk, we expect ka ndị agha gwara okwu bịa kpọkwa anyị, sị anyị, kedu ihe unu ji wee gwa anyị ụdị okwu dị otu a? Anyị ga-anọkwa n'ime ya wee kọwakwa ọfụma, maka na ya na ha nụ ọgụ. Anyị ada ebu egbe, anyị ada ebu mma, anyị na-emove, anyị anaghị emove na-atụ ụjọ na anyị na-emove, anyị na-emove ka ndị nwe ana, maka anyị nwa nwa Igbo. Ya mere Obi Nwanne ji wee partner with ndị Igbo Youth Movement, then partner kwa with a many foundation ka unu ji wee fụ evidence of a person here. Ọ bụ a leader of Christian Obi Foundation. They have a vision, they have a mission, they have a project, and those projects, before ọ bịa mezu, there is a lot of things we need to close in Igbo land before his own a move. O nwere onye chọrọ itinye ife na ebe na-adịrọ maka ọ dị mma, mana o nwere ndị na-agbachie ka ọ hapụ ịbịa. Ndị a ka anyị chọrọ ịma what is the reason. And that is why many people batara n'Obi Nwanne kịta na ka anyị join ya, were ofu obi wee gaa, bụ ndị nwechara a lot of project, a lot of business, a lot of connection. And that connection, before gaa n'iru, we need to question Mbaka, Ebuka Obi, Odumeje and co before we question our governors, because they have multitude people that suffering among of them. E kwesịrị ka enwe ife a ga-eme ka ndị be anyị wee mara that na ọ bụrụ na ịkọ ọrụ ugbo, dịka Obi Nwanne Ndị Igbo Global Cultural Movement Foundation na-akwalite ihe gbasara ịkọ ọrụ ugbo, we have forget about that one. 20% bịa na-akọzi ọrụ ugbo na be anyị, whereby that na every family na-akọbu ọrụ ugbo gboo gboo n'anya m. And because of na mụ nwa na ụmụ aghọtara ihe njibe ebe obodo oyibo ka o ji dịzie that dị otu ọ dị kịta, na ọ bụ na m mara that na ịbịaba n'obodo oyibo na ife m ga-abịa abịa ịbịa rụbakwa ọrụ ka onye na-akọ ọrụ ugbo na be nna m, rụbakwa ka onye na-ebu ebu akwa barrow, rụbakwa ka onye na-agba ọkada, rụbakwa ka onye na-eload moto, rụbakwa ka onye na-aserve nwa boy, rụbakwa ka onye na-aserve ọga. Rụbakwa ka onye na-agbara politician mbọ. Mụnwa ga-abịa nwa obodo oyibo, because everything that's happening in obodo oyibo is the same thing happening in our land. Even nke dị n'ala be anyị ka nke dị n'obodo oyibo mma na ọ bụzi individual people bịasị werezie that thing dị n'ala be anyị wee na-ata anyị afọ. Ọ dịka Chukwu agọzighị anyị, ọ dịka chi nke anyị amụghị anya, ọ dịka chi nke anyị na-arahụ ụra. Chi nke anyị na-arahụ ụra na Obi Nwanne News Platform, Obi Nwanne Igbo TV knows the secret of the whole people that is claiming they are leaders in Igbo land. The people that say that they are religion leaders, we know them, we know what we do them. Onweghị any religion leader nọ n'ala Igbo come do spiritual is a challenge, and we're going to be dealing with them. Ọ bụ na ha chọrọ cooperate with us, because we need everybody. Ha chechiri a na-akpọ ya slavery mentality, a na-akpọkwa ya human rights abuse, a na-akpọkwa ya violating of people's human rights. That is exactly what Ebuka Obi Mbaka is doing on my own mindset, which is not ife a ka m ga-achọ ka ndị na-eme anyị ya pụta ka anyị chere na-etinye ọnụ, because the poverty dị na be anyị kịta dị too much, and onye gburu nwanne ya bịara na social media na complain, because ndị na-support igbu mmadụ bụ ndị anyị ekwu okwe. We need to talk to them, we need to reveal everything they are doing, and we need to let our people know that na ọ bụ na abịakọta ọnụ, we can know the evil among us and remove it. Anyị enwere onwe anyị. So ana m ekene unu wee sị na nke a ka m ji wee sị unu na onye nwere ike ikwunwu na today program. Ụmụnne m na-ekwuzi enwezi m ebe ọbụla m ga na-esi na-etinye ọnụ. Ee, anyị na-eje na nke nwanne anyị nwoke bụ ee Ezibekwe. Ezibekwe, nwanne m nwoke, kedu ka isi wee fụ the program, topic gị wetara anyị taa? Because ọ gịnwa wetara sị ka anyị tinye ọnụ n'ime ebere m na mụnwa na ụmụ matụrụ ya ka m ji kọwata ka m si wee matụ. Then gị nwa wetara ya eweta, why the reason and ke the message ị ga-ezi ndị be anyị? Ndewo. Ekene m ụnụ, ụmụ Igbo. Asị m ya dịkwara onye ọbụla ga-ege onu m mma na Eke na Oye na Afọ na Nkwọ. Ise. Dịka m si wee kwukwe mgbe ize, afa m bụ Chinechelụ Ezibekwe, ana Enugu Steeti ka nọ wee mụọ m, nto na Enugu Steeti, bụrụ onye Anambra Steeti. So ihe gbasara Igbo dị m n'alụ. Anọ m n'ihu akwụkwọ wee na-ekwu ya. Onye ọbụla bụ onye Igbo si na-enwego ihe mụ na ya dọrọ bụ ya bịa kọwa ọ ife dị m na ọ ife nwunye m na-alụ. Onye be ya dị mma bụ onye bụ odogwu. Otu a ka onye ọ dị. Meziri be ya bụ onye bụ gịnị, bụ onye ma amamife, maka na e believe na mma amamife, e believe m that mma ihe m na-eme, maka na be m adịrọ mma, ime ụlọ be m adịrọ mma. Ụfọdụ ga-afụ m ga na-asị ee, na-ekwe ya ebe na-ekwe ka befa dị, but ama m ihe anyị na-agbagharị, otu anyị ga-esi wee mee ihe ga-aba emebe anyị ka be anyị wee dị mma. So o mee m onye ha mụ dị em obi ike m ga-eji were pụta na-eme otu m chọrọ isi wee na-eme, maka na ọ ime ụlọ be gị dị mma, a na-amara mma si n'ụlọ wee mee gịnị, pụba ezi. Wee taa n'ezi. Ya ekene m Obi Nwanne Igbo, Maazị Ugwu Okechukwu, maka na mụ na gị afụgo anya and ihe ị na-eme adịrị izi. Ndewo, nna anyị. Mgbe anyị na-eme travel na-aga Holland, anyị agbago from many places, gachaa ma Swiss, na-abatazi, ana m alanwụra na train, nwoke ji phone n'aka. A ga-aghọtakwa ọgụ a na-anọ. Ndị a chọrọ ịpịa anyị nteta ụla. Social media asị tọnụkwazie. Asị mepere akwụkwọ na Tọnụkwazie, fụkwazie ka nwoke ji phone, ọ na-eme edit, ọ na-eme nna nsị ya why, jụọ ya, gwa m ya, si ha, ọ sị m nna afụkwa na so onye tinyere onwe ya ma ego ma uche ma everything about him chọọ ka be ya dị mma. Onye mee njineta anya were sị na ọ ka so na ndị na-ekwu eziokwu, and o nwere ihe o kwuru na n'ilu akwụkwọ na nwanne gị mewe ihe na-adịrọ mma na ịgwa ya eziokwu ya na ihe ọ nidiri ime bụ ịgbanwe. Mgbe ọ bịara mee nke na-adịrọ mma, ngwakwu ya, ya o chenjikwa ya mgba nka nji ma na onye a mmadụ ka ọ bụ, maka na ọ bụrụ na o chenji yo, mụ na ya ama mmekwa anything na gịnị ka m si ebi ndụ, because ngwa gị eziokwu na ihe ị na-eme, asị nwanne m na ọ dịrọkwa mma, ichekie ya. Ọ bụrụ na nọọ ihe ọjọọ ka ọ bụ na ọ dịrọ mma, ị ga-akwụsị, ịkwụsịkwa ya, anyị abidokwa nwanne n'isi otu aha ịfụkwa mụ na gị si emekwa before ka anyị ga-esikwa na-eme. Mana mgbe ahụ ị ga-asị na ọ gbasagharị na o nwere ihe adịghị ya na ihe dị otu a chọọ ka mụ na gị ji akọba akọ, imego m mbụrụ onye ilo gị, because ị na-achọ ịdọkpọ m n'ụdị. N'ụdị ihe mgbu ọ ya mere anyị ji wee bịa n'ihu akwụkwọ n'ụbọchị nke taa gbasatara ụmụ nwanne anyị, nna anyị, ndị anyị niile ji mara bụ Reverend Fada Mbaka, Ejike Mbaka. Maka na Mbaka a na-ekwu maka Mbaka, ama m Mbaka mgbe mpempe ọba anyị ka ọ nọrọ. So Camelius ka ọ gị Ejike Mbaka na Ebuka Obi. Nke bụ eziokwu bụ na ọ ụmụ nwanne m ka ha bụ. Mpụtasị gị na ha bụrụzi ụmụ nwanne m, mana m na-atụ asị, maka na onye ọbụla na-asụ asụsụ m bụ nwanne m, onye ọbụla na-anụ ife m na-asụ bụ nwanne m. So ọ ụmụ nwanne m kafa bụ, mana enwere ihe ha na-eme na be anyị bụ Igbo na-abụrọ ihe na-enye anyị Igbo otito. Ọ ya ka m ji wee weta n'ihu akwụkwọ a were sị na n'ọya ka anyị na-aba anyị gwa nwanne anyị ihe ị na-eme na-adịrọ mma. Ihe niile bụ iji ya chegharịa, gbanwee, kwụsị ime nke ahụ a na-eme, mebe nke ọma. Anyị wa wepụta Christian Obi Foundation. Ihe anyị ji wee wepụta n'ala Igbo bụ ka anyị wee ji wee kụziere ụmụ Igbo nkụzi uche, maka na ihe ndị be anyị na-enwerozi bụ uche. Ọ uche ka napụrụ anyị. Nwa be anyị na-ala nwụkata ụla tete, amụọ gị ọfụrụ, ị ga-ebu ị na-eto, ihe ọzọ ị ga na-achọ kịta bụ otu onye ahụ ga-esi wee gụọ akwụkwọ ma eme gịnị, gbaa boy, chụba ego. Ndị be anyị wee mezie ego, ị ga-abụrụzie inwe ego, ịmara amamife. Ụmụ be anyị bịa marazie, jirizie ego mere chi, o mezie chukwu anụ ọzi n'ala Igbo. So onye be anyị bụ n'Igbo ịnwụnarị ego n'ala Igbo, ma ị na-ezu ohi o, ma ị na-agba ihe ọbụla ị na-eme jidere na ego, ijide gị ọfọ. Mana ọ dịrị otu a before. N'ala Igbo, mmadụ nweta ego, a ga-ajụ gị, gịnị ka ị na-eme, ebee ka ị na-eme, kedu ihe ị na-eme before ị werata ya n'ụlọ. So ụmụ nwanne anyị bụ ndị nọ n'ụdị ụka, mụ na onwe m wematakwa ya bụ Christianity, ka m wee gosi ndị be anyị ihe bụ chọọchị a na-ekwu okwu ya. Maka na ihe a ndị be anyị na-eme, ihe a kpọrọ ya bụ afịa na-azụ azụ, afịa kafa na-azụ ya bụ ihe. Maka na ihe na-efe na mba akwụkwọ, dịka Ebuka Obi si wee jee nwee ọgbakọ ekpere n'Enugu Steeti, nke bụ eziokwu bụ na ha da agwa ndị be anyị eziokwu. And onye ọbụla ịfụrụ nọ n'ihu akwụkwọ na-agwa gị na ihe a na-eme bụ ihe ziri ezi, jee chekie onye ahụ ọfụma, the background structure na plan onye ahụ ji abịa n'ala Igbo, ma ọ plan o ji biri n'ala Igbo. Because mma mbịa sị gị na ihe a nwanne anyị nwoke Ebuka Obi ma Mbaka na-eme bụ ife ziri ezi, ọ bụrụ ife ziri ezi, ọ bụrụ ife dị mma, ịma mpụta jide ndị be gị kpọdo ha ihu. Ọ dị fọm ọpụta nnọkịta n'ihu akwụkwọ mbịa ụta mma na nnọ n'ụdị Christianity, mbịa na-jide ndị be anyị na-agwa unu ihe unu ga-alike, na-eme unu ihe unu ga-abụ, na-agwagasị unu, were akwụkwọ nsọ wee jide unu, na-anara unu ihe unu ji. Kedu ka obi gị esi wee dị m? How long ka m ga-eme ya? Maka na a na-abụ apụta ịga na China n'ụbọchị tata, gụọ 1, gụọ a ha bịa as in eme their as in transaction of that a na China, ịfụkwa na ọ ga-abụkwa that a. Ị bịa na Germany, mekwa that a ahụ, ebumatakwa na their language, ịfụkwa na ọ a. Then ịbịakwa na English nọ mba niile, that a ahụ bụ a ahụ ka ọ bụ everywhere. Ka ezi ka be anyị bụ Igbo si buzie na a anyị abụrụzikwa a ndị be anyị, na a anyị dịzi iche, buzere b. Ọ otu a ka Christianity si wee dị na be anyị n'ala Igbo, si wee dị n'ala Igbo. Anyị mekatago research, mekata gakwuru ma dọkịta, gwa ha si aka asị na enwere ihe megide nwuru ka onye dara ngwa ọrụ from birth ga-esi ganwu ije ọzọ. Ọ nature, kpọọ isi, ọ nature. Ihe niile a bụ ihe ekonukọta na obi na azị na mmụọ ndị be anyị bụ Igbo. Ị na-anya n'ihe a niile na-eme n'ọgbakọ a, ọ duto dị otu ebe ahụ dị, otu esiwe mkpakọ onye ọbụla ọnụ, enwerezi onye ghọtaziri ihe na-eme eme. So Mbaka, Reverend Father Ejike Mbaka na Ebuka Obi, ife a na-eme na be anyị, ihe a na-akpọ ya bụ afịa ka ha na-azụ, afịa ka ha na-azụ. Maka amaghị m ka ụmụ nwanne na-ebe, amaghị m ihe dị iche Mbaka na Ebuka Obi. Ka anyị were na ha na-eme ihe chọọchị, ha na-eme nkụzi ụka na ụdị esi eme ya, mana ihe ekwesịghị ịna-ada ha ịbụọ na-adabara ha okwu na ụka. Mba, otu o kwesịrị ịdị na otu a, nwanne gị, mana nwanne gị nọ n'Enugu already, ị na-achọ ịbịa mee ihe dị otu a n'Enugu, ị kwesịrị i welcome ka onye nke ahụ, unu adị n'igwe wee mee ihe ahụ na-eme, ma ọ bụrụ na ama na ihe a na-eme bụ ihe ziri ezi. So okwu m kwuru na-aga, o tere aka. So ana m ayọ ụmụ Igbo, biko, ka mụ yọọ unu, biko nụ, ọ bụrụ na ị ka na-eso ndị a, were aka gị pụta, were aka gị pụta. Uru adịghị n'ihe a na-eme, uru adịrọ n'ihe a na-eme. Enweghị mkpụrụ ihe a na-eme na-akọta n'ala Igbo, enweghị enyemaka ihe a na-eme na-enweta n'ala Igbo. Biko nụ, pụtanụ ka anyị were aka anyị, were uche anyị wee mekọ onwe anyị ọnụ. Ụmụ Igbo, ekenekwa m unu, daalụnụ nke ukwuu n'ụbọchị nke taa. Ndewo, ndewo, ndewo. Daalụ. Chinechere m, ndewo. Deje okwu na okwu abụrụ nri. Ịma na ndị be anyị bịara hụzie asị n'anya. Ana m ajụzi, kedu ife mere anyị ji atụrụ onwe anyị asị? Anyị niile na-achụ ego. Anyị na-achụ ego maka gịnị? Asị ụmụ Igbo, amaghị m na anyị na-ajụ onwe anyị ụdị question a. Anyị niile bụ ụmụ Igbo. Anyị bịa sị na anyị niile bụ ụmụ Igbo, Igbo bụ ofu, anyị niile bụ ụmụ Igbo, Igbo bụ ofu. Kedu ihe Igbo ji wee bụrụ ofu? Maka na mụnwa chetara na nna m gwara m, nwanne gị na-eji na-esu ya, ọ na-ana ị na-esu ya, ọ na-akpa ị na-akpa, ọ na-ebu ị na-ebu, ọ na-eri na-eri, ọ na-eti na-eti. Onye mere na ife niile anyị na-eme mgbe anyị pere mpe, anyị na-eme ya dịka ofu, anyị na-ayị onwe anyị. So na aghọtara m ihe kpatara nọ na ndị be anyị bịara jezie obodo oyibo. Ọtụtụ jere obodo oyibo wee mụta ife ndị ọcha. Instead of iwenatara anyị nwa, ha were ụzọ aghụghọ bịa na-anarakwa anyị nke anyị na-ewenata. Ana ọ bụrụ na abịazie na-agwa gị ihe mara, ọ na-adịghị ka na-akọ nna gị ọnụ ma ọ na-akọ gị ọnụ. That is why anyị ji wee sị na ka anyị hapụ ịgbara onwe anyị nkịtị ma ọ bụ ịghọrị onwe anyị, ka anyị wepụta si onwe anyị kwube nke bụ eziokwu, ka ndị ọchịchị anyị si achị anyị otu ha kwesịrị ịdị na-achị anyị, ka ndị a niile na-achị anyị, mana religion o, mana politics o, mana traditional rulers o, mana village o, mana youth o, mana ụmụada o, mana ụmụ ikorobịa o. Anyị ga-abụ ndị na-enyocha na ife ahụ ha na-eme, ha mụtara na Nigeria law, ka ha mụtara na traditional law, ka ha mụtara na Christianity law, ka ebe ha mụtara ife ha na-eme, kedu constitution ha ji eme ife a ha na-eme, ka anyị wee nebe ya anya, mana ọ bụ ife ga na-azọ ndị obodo, mana ọ bụ ife ga na-egbu ndị obodo. Onye a bụ ihe ndị otu anyị na-eti mkpu ya. I nee anya, mụ nwa bịara obodo oyibo wee fụcha ka ndị be anyị si biri n'obodo oyibo, nwee sị mba, mgbupụ asọ. Ndị be anyị bịa sị gị na ha believe na Kraịst, but ha na-eme ihe ndị otu Kraịst. Efuzi onye Igbo hide under Kraịst na-eme arụ dị iche iche. Ifuzi onye sị gị that na ya na-efe Chukwu, na ya na-eso ụzọ Chukwu, ọ na-eme ihe ndị ụzọ ndị ọ na-akpọkwa asị, ọ sị na abụ ekwensu. Ịjụọ ndị mmadụ ihe eji wee bụ ihe eji abụ ndị otu Kraịst, Ha kọwachara gị, check agwa ha, check ka ha si eme, efu na ọbụrọkwa ihe ha kwuru n'ọnụ ka ha na-eme n'aka. Ihe na Biafra struggle, ha jupụtara ejupụta ebe ahụ, na-atụrụ onwe ha sị, na-aghọrịrị onwe ha, na-egbu onwe ha. Ị bịa na politics ndị Naijiria, ha na-aghọrị onwe ha, na-egbu onwe ha, na-emegide onwe na-akasịsị onwe ha. Ị bịa na religion kwa, religion kwa bụ nke nna anyị ji wee nwere the last hope, nke bụ na ọ ndị a bụ ndị ga-azọ ụmụ m, because nna anyị ma na o nwere mgbe ọ ga-abụ o ruo, ụmụazị furu ọhịa ama afụzi ụzọ ha si bata. Right now, our people nọ n'obodo oyibo na-achọzi ka ha nata nke taa ka nke echi, bịa dozie ebe anyị wute akụnụba ha kpatara na mba ofesi. Ọ bụrụ na Mbaka na Ebuka Obi na Ebube Mmụọ Nsọ na Odumeje wee bụrụzie ndị setiri bank ha ga-eji wee na-amịkọrọ ndị be anyị ego n'obodo oyibo, ha bịazie n'ụlọ ụka, ha na-akọrọ anyị what is not even concern our problem of insecurity, our problem of hunger, our problem of maybe to clothe ourselves and behave like people that living in a civilized world. The same people a bụ ndị anyị na-agwakwa kedu ihe anyị ji support ndị anyị mana ha na ha contribute na our economy, rather they are consuming. But ife ndị a niile kọ ya bụ nchecha n'obi nwanne. Emere m experience. Ọ bụ na nsị gị na ihe ị na-eme na ọ dịrọ ma onye kụziri gị agwa a, iburu ebe anụ ụlọ ụka njụbazie gị na ọ bụ ụlọ ụka nke nso wee jee wee na-aza Alexander, ka ọ bụ ụlọ ụka ọzọ. Ọ bụ na o nwere ọzọ ihibere gị gwa m. Mana ọ bụrụ nke ahụ anyị niile jikọrọ anyị ji akpọ onwe anyị Christian, then tell me ka m gwazie gị na ọ nwere ihe dị na Christian ma amarọ tupu m wee gwa ngwa ndị be anyị na nke anyị kakwa m karịa nke ndị ọzọ, na ọ bụrụ na anyị were nke anyị, enweghị onye nwere ike ịmara anyị aka, ma Trump ma Putin o, because nke gị bụ nke gị, nke ha bụ nke ha. We need to go back to what we have and maintain it however we can manage it and live, so that na anyị ga-arapụ ihe ndị ọcha ka ihe ndị ọcha rapụ anyị, because afụfụ anyị na-ata today, part of it is because of the agreement anyị make with ndị ọcha, and that agreement mere expire in 2024, in 2014, because that agreement bụ ihe mere na Berlin at all, Berlin conference, and Berlin conference bụ na Germany ebe amụwa nọ. And me and my team, New Rangers Football Foundation Club, we are going to go to that Berlin and Berlin conference. We have to write to German. They have to look on the issue of Nigeria and Biafra. They have to look for the issue of Igbo people and Yoruba and Hausa. They have to look to the issue of what is in the religion. All of them knows the agreement and the rules and regulation of how they run religion in their country. You cannot be supporting a country that is failing the rules of the international community law. No country is supposed to be partner with a country that is destroying innocent citizens. And we all who claim that we are Christian, we are living in a country that's supposed to come on help on us. A country nwere ike sị ka ha ji maka gị nwa nọ n'obodo a nwere akwụkwọ wee jezuo ndị bụ n'obodo unu. Anyị nwa sị na anyị bụ Christian, bụ ndị nke na-emere mmadụ ebere. Anyị sị na anyị bụ Christian, ndị nke na-enyere ndị mmadụ aka. Anyị sị na anyị bụ Christian, nke bụ na onwe ka o si akpa nwanne anyị maọbụ oyi anyị, anyị enyere ya aka, gbaa mbọ fụ that na ihe a dịrị ya mma. Anyị bụ Christian nke bụ that na onwe onye tiri nwanne anyị ihe, anyị agbaka aka tiwara onye ahụ ihe. Anyị bụ Christian nke bụ na nwanne gị zọọ gị ọkụ, iwere ọkpa marie ya ntị. Anyị bụ Christian nke bụ na nwanne gị kwuo eziokwu, si ya nọ na-ayị ara. Anyị bụ Christian nke bụ that na ụmụnne anyị na-anwụsịsị, ndị nke kabara obi wee na-ejekwa ọrụ ugbo, ha na-eje ọrụ ugbo, a na-egbusisi ya ebe a, na-asa anyị na Fulani, whereby na-enwere youth of Igbo land. What is the youth of Igbo land? Anyị nọ n'obodo oyibo ka how, why na ya chọrọ ịsupport our village youth securities? Why na ya ga-support nwe? We can defend ourselves. Nigeria don't have right to tell us how much or how can we bring equipment to secure our land. We are here to help government if they cannot help themselves. That is why anyị agwụ na time abụrụ time eji agbakọ na-ekpe ekpere. Time abụ time anyị ga-eji wee gbakọọ n'obodo anyị dị iche iche, wee mara ka anyị ga-esi mara onwe anyị, wee kọwagoro ihe na-eme anyị, because anyị kọwaba ihe na-eme anyị, anyị wee fụzie ka anyị ga-esi save ihe na-eme anyị. So biko na ụmụnne m, onweghị onye anyị na-akọ ọnụ, but ihe anyị na-ekwuzi kịta, fact and fact anyị na-ekwu. Ọ bụrụ na ị nụrụ ya taata, ị ga-anụ ya echi. And ọ bụrụ na ị na-edere ndị international community, anyị na-edere ha, because we need to set the record straight. Ka anyị nabata nwanne anyị nwoke bụ Oliego na Okego. Ee, Odogwunna deje o. Ee, Enugu ka o si ada ya, were oche nke gị ka akụ oyibo nsugbe ka ọ na-ada. Ai, Ee, nwanne m, deje. Maazị Ezebike, Eze. Eze Ibekwe. Eze Ibekwe na m, ee, ekene m. Okwu karịrị ebe a, okwu karịrị ebe a. Ihe njisi na okwu karịrị ebe a bụ na enwere m ike mbido etu o si dịlụ m. O nwere ike sef unu ama like m. Let me start with na mụ nwere onwe m nọ, my base at ebe m nwere akwụkwọ bụ Spain, right? Yeah. Abata Spain na 1999 n'anya ada. Now wee nọọ ihe niile, lụọ ọrụ, mee ihe niile, ezugwu m ori onwe ihe nne mefọrọ. Ana m ekwe online. Let me just, because mụ adịrị interested in anything political. Confession, ọ bụrụ kwuru kwasị confession, so confession ka a na-eme bụ nke ga-azọ ndụ. Ịghọtago ihe nwa achọrọ m? Onwere any political this na, mana onwe sometimes Obasanjo was a prisoner, emesịa mee nye president a na-akpịa PP. Alright, now achọrọ m onwe I need ọdụm onye m ga-impress. Ihe m na-ekwu bụ etu o si dịla m nwa. Karịgo obi. And ihe m ji like ịbata ebe a na bụ na na-ekwu maka ndị Igbo. Enwere m ịfụnanya ebe ndị Igbo nọrọ nne. Otu a ka. And na because na m bụ onye Igbo, ọ na-atọchi m ntị yatago. So ụna wepụrụ ndị ala agadi nna afụ na ya oge titere m ndị ala na na-apụ ndị ala na abụọ na-eti n'iru akwụkwọ yatago ya nwa. So what I'm trying to say bụ na ya. This guy bụ program agha. Nna ka ya na-akọdo ihe a, okay, ana m eze ka when you die, where you go, going to heaven. Nnọkọta na-abọdo onwe m ebe m ma eje ma nwa, mana mgbe before amụọ m, amarọ m ebe anwa. So why should I put myself ebe m ga-eje ma nwa? Ewere na-ethreaten ndị mmadụ, na-ewere ọnwụ na-ethreaten gị ọfich na ọnwụ. Onye ọbụla ga-anwụ anwụ. TB Joshua na-azọ ndị mmadụ, mesịa nwa. Mgbe ụlọ ya zelu dagbuo ndị mmadụ, ime foundation of one story building, jee lụọ anya five story building because of hotel ịchọ ịcollect ego, you understand me? Then and enwe since m jepụta Nigeria, anọ m Nigeria now as I'm talking to you, anọ m Nigeria. Since pụta Nigeria, onwe ka esi eme na ebu m onwe one old moto park la park m bulu eje ịlụ nlụ ebe anwa. Ị maka esi eme, abịa alụghalị gị ọrụ a ga-anaghị ihe ka 100,000 ma ya ga-eme gị o chekicha anya, akpọtala gị si na onye a nọ ya dị highest na ala Igbo. Ihe m na-achịkwa gị, mmesa mma bịa na ebe ndị Igbo nọ ife taa ọmụla unu ncha nne bụ si bụrụ ndị Igbo na anyị nwere problem. Meanwhile, let me start with that na since 1999 m bịa Europe, enwetara m akwụkwọ wee travel. I have been in South America and I've been in Europe, I have been in other places like that. Nna, enwebero black nation asị na ha cha black nation dị mma n'ụwa. Ị ga-ebidogo ebe a jee mee assignment a ngwa gị ha na asị gị na ihe a black nation. Isi m South Africa, South Africa, black nọ na South Africa bụ slave to the white. O nwere so many things m ga-ekwu na ndụ m now, mana problem anyị nwere now, achọrọ m ịdị na-akọ ọchị as much because nkwu onye etu si dịrị m n'obi na anyị nwere ike sef ebe a gbasaa, mana ihe nchọ ka anyị mee bụ ekwefu ihe anyị na-discuss maka Ebuka Obi and Fada Mbaka. Ọ bụrụ topic, we are glorifying these bastards. Na-ege ntị, we are glorifying these bastards. Ndị a bụ ndị ori na-ezu ụmụnne fe ori. Mụ na gị ma na enwere ike dị na Jizọs. Enwere m onye igwecha ikpe ekpere n'ọla Jizọs. Ndị a ndị ala a na-eje ewelu certificate nyefa ha, egbuo ndị mmadụ wee nata the this, wee bụrụ igwe na autonomous communities, wee bịa na-akọ ihe niile ahụ. I'm sorry to say it, ha nwere ike nna ihe anyị mụ na m na-ekwu, but na ha rapụ the real thing ha kwesịrị ime. Mụ nwere onwe m nwere ike, I'm not afraid. Enwe m the survival of today, the victim of tomorrow. Otu a ka ọ dị. You understand me? Now, let's keep the record straight. Nna, anyị ebigo obodo oyibo. I'm happy. Nwanne m nwoke Bezi Ibekwe sị na. Na gịnị ya nọ na train, that means ya nwee obikokwa obodo oyibo. Ọ gaghị ịma ihe m na gị, ihe m chọrọ ka anyị na-akpa ma ọ bụla kara mbata. Achọrọ m control ihe na-eme, ihe gị na-eme. No, I'm not suggest my suggestion, sorry, please forgive me. My suggestion bụ na anyị bịata ebe a na anyị na-ekwu maka technology ga-eset anyị Igbo free. Anyị na-ekwu ọ bụla ka na anyị ga-esetinwu technical school ga na-amụgosi ndị mmadụ one or two things etu ọ etu, because ụwa bụ all about technology. Ọkwa ebe etu ị nọ na Nwezugwu, ọ bụla ka etu ị nọ na asị gị na oyi dị n'etiti ụzọ be nna gị, that is na compound unu, ọkwa na ekwe ma n'ime, you cannot drain that oil come out. You need the technology, right? Yeah. Ọnya bụ ihe ga-eseti ndị Igbo free. Nna, hapụ nna miracle, nna ndị Mbaka na gee ntị. Majority bụ fools. I expected like na this sweet program anyị nọ na ya now to have like maybe 10 people a na-azụ ụzọ onye ga-ekwu okwu na everything, mana ama m na kịta na ama eme observe amaghị ka m ji gbachi nkịtị kemgbe eme m observe na ndị nọ ebe a na-eriro nne, because na the few we are choosing, ndị ma ihe n'ala Igbo. Afọ m ebe Ebuka na-akọlọfa etu esi wee jee na hotel, change hotel, eme nke nwa na-akọgheri mfu multitude of ndị ala juu na that field ka e wee fụ Ebuka Obi ka o meele gị gịnị. Mmiri ara agba n'Enugwu as I'm talking to you, a na-ego mmiri ego n'Enugwu. Ngwa, werezie mmiri, werezie miracle gị mee ka mmiri, that's mmiri eju everywhere, a na-agbapụ mmiri in a cheaper rate like etu o si dị na Anambra. And because Anambra, eje m akwamozu na Mgbakwu na 2011. One guy mụ na ya bi na Madrid, anyị ncha natalụ, ọ bịara ime one or two things, anyị jee na nke ya. Ọ bụ ọ na-agwa m na ya ihe ya ji wepụ mmiri bụ 300,000 na Anambra, mana Enugu Ezike by then was about 4 million naira ka eji agbapụ mmiri, because ị ga-etinye dynamite na ana. These are the things we need to. Kedu ihe bụ the next solution? Chinese na-ebutela anyị ma solar, ma battery, ma everything anyị jizi emezi ọkụ na substitute ọkụ here and now. Enwere onye na-eje ụka m na-anọkọta dimkpa gada dimkpa agwa ọ gaghị. Okay, I was this afternoon mgbe m nọ with anyị ncha nọ with Ejima na call. I told you, I was asking Ejima sị na m atọrọ m Ebuka Obi, so Ebuka ga-agụpụtazi even the way o si asụ English. I was the senior prefect of my school then. I schooled in Anambra State, both primary and secondary school. Yes, I schooled. Papa Obinna Iyiegbu was my principal, Mr. Iyiegbu. Now the oyibo Ebuka Obi na-asụ, ama m na ọ bụrụ na o finish secondary school sef na mma aka ya mma abụ senior prefect ya na school. Then agụrọ m university maka nna m enwere ego ji azụ m. Enwere multitude of problems nọ n'ala Igbo anyị kwesịrị na discuss. Ndị ala ọkụfụ, ndị ala ịfụ ya na na-ege ntị. Ọ bụrụ na ndị Igbo nwere sense, na ndị Igbo nwere sense, you cannot tell me that na Buhari bụ prayer answered. Emesi ọ bụrụ na ọ bụrụ prayer answered, nke na-eje na adoration ground gị. 18 people were stampeded na adoration Mbaka. 18 abi 14? Okay, yeah, 14. Then 18 was in nke nwoke onye uke a, onye ala nke onye uke a. Ị ma na nke onye uke a, Fada Izuka nne onye Atani ka m serve mass. Abụ m mass server, abụ m Catholic, raw Catholic. Okay, ụmụnna, na ihe na-ekwu kọsa na agwazie nna ama m ihe na. Mgbe anyị na-anụ ife na-ekwu. Anyị na-anụ ife na-ekwu. Correct. Fada Izuka nne was mụnwa mgbe ọ bụ parish priest n'Ọba parish, mụnwa bụ the chief sacristan of the parish. So nwanne Izuka nne so na ndị azọgburu na n'uke. That is onye nwere ebe fada na befa, jebe nọ na na-asa ya isi, o jebezie n'uke ebe aka nọ wee zọgbu ya. O so na ndị azọgburu among the 18 people nwụ n'Uke. Ịchọọ m prove olu gị everything beyond reasonable doubt. Adị m ekwuzi maka Fada Ede. Asabụ Fada Ede mass mgbe ọ bịara n'Ọba and every other thing. Monsignor Eze Anya, no, Bishop Eze Anya and Monsignor Ote, mgbe ọ bụ asabụ mfa mgbe ahụ, before even Monsignor Ote became the bishop of Onitsha Diocese. So what am I trying to say? Ka m na-eme ka m na-egbere nkenke, ụka bụ scam and anyị need ozi na ndị a bụ ndị ori na-ezu ndị be anyị ori. Onye gozoro ya si zute onye natara siti na-aba nna. Ihe m chọrọ ka ọ bụla ka na my desire here now, anyị bịa na ịgwa m ihe ịfụrụ na Germany. I lived in Dortmund from 2012 till 2017. Madrid bụ my base. Ebiela m Holland, agagharịa na m France na ndị otu ihe niile anwa gbogbotigbo. Ihe m na-achọ ịkọwa bụ ka anyị chọọ ihe anyị ka na-eme. Ọ bụ na foundation ma every other thing anya enwe ihe a na-akpọ like na mmadụ nwee suggestion o, ka m na-enwe na enweta ndị chọrọ ịba uru technologically. O nwere ihe ndị na-afụ online na-achọ create one or two things. Ihe a ka anyị needilu, ihe a ka anyị needilu asọpọtụ afa chọọ ihe etu ga-esi were eze ego wee sọpọtụ ndị a ha abaa uru, maka na ma ndị na-amụ aka ọrụ. Ee, ejima na-agwa anyị today na okele 100 million na stadium. Meanwhile, ee, Black Jesus na Umuchu Julius Berger kelu ihe o spend na Christmas is over 600 million. So ka anyị tobezie Ebuka Obi n'obe o ji eje lụọ psychiatric hospital n'Ọnịcha, ebe anyị chere na ọ ga na-agwọ ndị ala, o je na-alụlụ ụfụ ụlọ nna. Ee, anyị ga-enwekwa sense no. I told you, I started with by saying that na ndị ojii, the country niile m fụ as ndị ojii enwere onye nwe isi. I don't know etu esi wee waya anyị. That is why I doubt the creation of God. Bible, God Bible na-asị na God created me, created you, God created m na ndị ọcha. Ndị ọcha m na ha bi, God ọ bụrụ the same God ke m kefa. And na even if you go back to the history of slavery, na the point of ịbanye mmiri na akụ ụka n'elu akụọ ndị mmadụ chain na ala. I have all these videos. Iwe na-ewe m, iwe, ezigbo iwe na-ewe m. Ebuka Obi and Mbaka eluro ka mụ na gị ka anyị nọ n'ebe a na discuss fa, because ndị a bụ ezigbo ndị ori onye ọbụla ama. Ngwa, gezie ntị now. Ọ gaghị o kele 100 million. Ajụ m Peter sị ya, ndị o kele this ego, kedu ihe ha meeli ya iche? He was forced to tell me that nọ ndị bịa nye testimony and every other thing. That means not the same organized crime. These are the people ekele ego na Enugu Stadium. Ehe, na which is Mana na ihe ha na-adị oke na because ịbịa n'obodo na-enwe ka esi eme ụdị ya, ọ naghị na-ese okwu. Ọ bụrụ dị ha na-eme ka ọha niile mara, because ọ bụ na inye No! omenala Igbo na ọ bụ na inye ịkpọta nwanne na abụọ were ofu ihe nye ofu onye na-enye ha onye ọzọ, ọgụ ka ịkọsịrị na nsogbu ka ị na-ejegoro ị na-ejegoro far na that side. Yes, you're 100% right. Mana ka anyị gwazie gị, ka anyị gwazie onwe anyị eziokwu. Ebuka Obi isi Lagos si ihe niile rere ka anyị wezie nọ flight ka o ji wee daa n'Enugu. Ọ na ọ mara na onwe ndị nọ n'Oji River nọ na wheelchair. Anụ ndị ahụ niile bụkwa ndị enidikwara ọgwụgwọ ọya. Nna anyị Ịma na adịmakọ. Ego, ịma na ya iji ekwu maka ndị a, maka na ya eziokwu na sometimes o nwere okwu a bụ ekwu ụfọdụ afọ ya na o kwesịrị na-ekwu ya, mana a sị na ife ọbụla mmadụ na-ekwu n'ụwa ma ọ mmadụ na-eme nwere ife o ji ekwu ya. Ọ nọ ka ndị tụrụ inu si na ebe nwata na-atụ aka nne ya nọ, nne ya ga-anụ ya. Ịma na ịbịa kịta Otu a ka ọ dị. na anyị ka m were na ibubata technology now, because na ọnya bụ the reason ihe kpatara Nnamdi Kanu ji nọ na Sokoto now. Imagine now na anyị bịara kịta tụọ ego, foundation anyị bịara tụọ ego now, anyị atụta ihe dịka ebe maybe ka m were $30 million, maybe ihe anyị ga-ejinwu wee build whatever we are talking about. So anyị na-asụ na anyị ga-eme ya, anyị bido na-eme ya kịta now na be anyị. Aga m agwa gị from evidence ife m nwere. Ndị ahụ bụkwa ndị ụka kịta anyị na-ayọ ka ha chegharịa, ha ma bịa ga plan gbaa mbọ fụ that na e destroy that project ahụ ka ọ rapụ ịga. No, sorry sir, sorry sir, sorry sir, sorry sir. Anyị na-ayọ anybody and I need ịyọ anybody, eh? Nege ntị. Nege ntị. I read, enwe mgbe m gụrụ ụmụ akwụkwọ m gụrụ about the inventor of electricity. Eh? The man that invented electricity, o nwere onye ọkpọrọ second person, sọsọ ya nọ na ụlọ emedu na serve ya butere nri tata, wee discover na nri o butere since last week na this man eribere ya. Ebe ọ dị busy, this man enwere odeje discotheque, odeje club, odeje o nwero friends, nobody visit him, ode visit anybody. Ọ na-eme wee megide o wee invent, wee discover that electricity. Ọ na-eri nri, ọ na-ebu ọnụ. And that is why if some great scientists, they don't look like human beings, they don't shave their beards. Yeah. They look tattered. Okay, you don't need anybody n'anya. Ihe ị bụ effort to start something na ịma that na because o nwere ya bụ ibido ịma na ya bụ the future, si na ya bụ the n'ọnya bụ the future, na ya bụ the key to success. Ọ bụ like na anyị mee ihe gadịla anyị n'anya ana Igbo, eh? O nwere ihe m fụrụ the other day. I went to Ladipo, o nwere nje ime na Ladipo. I discovered that na some of ndị Igbo be anyị ji aka ọlụ. Ịma na anyị setie Institute of Research n'ala Igbo nke a nwere need of permission of local federal government or state government. Anyị bido, anyị nwere ike anyị kpọọ fa asịfa na anyị na partner with them will go a very long way. I need ịyọ anybody n'anya, ndị Igbo agafego an adult. That is why law na Europe na-eme that na after 17 years, so after 18 years, you be answerable to your actions. So ndị Igbo or ndị the most foolish tribe na Nigeria bụ ndị Igbo. Ị ma na no the whole ụlọ ụka ị na-anụ na na-alụ na Lagos na every other places bụ ndị Igbo na-alụ ya. Ha na-abụkarị best highest shareholder. Ịghọtara ya nwa? That is why na ndị nọ America nyere Ebuka Obi 4 billion naira for ihe a na-alụ na sọsọ nga ọkpara niile ihe a na-alụ ebe a, sọsọ hotel ebe gara ala ndị nwunye mmadụ na ndị otu ya. Why not iji ego a sị, okay, m nwe 4 billion naira this year? 4 billion naira bụ for ambulance na the whole local government dị na Imo State. Okwu bịakwa Nwanna, nwanna, na ihe mee bụ ka nnapụ gị okwu n'ọnụ, sorry, ewe n'iwe. Daalụ rinne. Ihe nji wee nọkwa, ihe nji wee soro m nọrọ ebe a bụ ọ dịba njọ, ma okwu gaba too high mbutuo, ijiri ka ọ dị gị, ijiri ka ọ dị gị, Ya tata. ijiri ka ọ dị gị, ikwukata sef, kpọkwuo m iyi. Ewe n'iwe, ewe n'iwe. Ọ na-abụ okwe ọgbudo ya, ọgbụpụ ya, ogbudo ya, ọgbụpụ ya. Ijiri ka ọ dị gị, Igbuo mmadụ. Ikwukata isi ezibekwe, you are a fool. Mba, mmemenwu nke a. Because of mmemenwu na nke a. dị Isi iwe kpọkọrọ ya ọnụ. Dị iwe emego gị, ị na-afọ everything otu anyị si eche ya, but butuo nna o, butuo ọ ya ka anyị ji nọ. Daalụ rinne. Ọ ya mere. Daalụ rinne. Ọ ya iwe Nnamdị okata kpọzie iyi maka na mgbe ị Ọ ga-ebido from na-agafe mmadụ n'oke na anwụ. kwukata ya, ọ ya mere nwanne anyị Okechukwu ugwu ọ kwukatago kpọkata iyi nwee sị ya butuo ọ mụọ na ya ozi ya, biko, before that, before na before pụtara ihu akwụkwọ na Since this year, na-akpọghị ya, kpọbeghị ọ iyi. ga-akpọkọta iyi to the level na ọ kpọkọta iyi sometimes, ebere ma na-emekwuzi ndị ọ na-akpọ iyi. Hai! Chukwu ma Matias Ezeaku ọ ga-akpọkọta iyi. Ịbịa fụ, ịbịa picture ka ihe niile a si eme, fụ na nọọ iwe a ga-eme gị na-akpọ ha iyi a ha na-eme ka ndị atụrụ a ha kwuru ekwu oke ma atụrụ. Ezigbo ara aga. So mgbe mmadụ na-ama nnọnwụ were aka ya makene ka ihe dị otu a na-adị, na ihe dị otu a na-eme, na ihe dị otu a na-agbanye agbanye, ịfọ na onye ahụ bụ nnukwu atụrụ. So ihe ikwu Nnukwu atụrụ. Ma mma, ihe mere anyị ji pụta n'ihu akwụkwọ na-ekwu maka ya bụrụ na anyị na-enye ya promotion, like ama m onye bụ Ebuka Obi. Ị na-eme anya n'ihu ọfụma, ị na-eme anya ọfụma, ị ga-ama na mụ na ya nọ n'ofu category. Kedu ka dimkpa mmadụ ka esi were daa ya mmanya nụcha na afụ ọnụ mmanya ma aka ya na-eji dịka ya ma nọrọ ọtọ, ji microphone na-emere ndị mmadụ nje, were Virgin Mary na ọ na-eme onu a, na-eme onu a, ọ na-eme onu a. Akpa simenti na-abụ akpa Virgin Mary eji kpụ ya bụ akpa simenti na-abụ. So ọ nọrọ otu a na-eme all those things, mara daa ya masịsị all those things. Amụ na ụdịrị ihe a adị m abụ anọghị m na that category. Mana ihe m chọrọ ka ịgwa gị na mbụ, dị ka ihe ị na-ekwu na iwenata ihe gbasara be anyị na technology anyị ga-eme be anyị, onye a mere anyị ji wee nwegasịa Bịakọtaba ọnụ. our plan, because mụ na onwe m nọ na ụdị school, maka na ọ nkụzi ka anyị ga-eji ndị nke nọ kịta na ebigo ha agbụrụ anọ kịta na Oh, from Edigo fa. Enweghịzi ihe anyị emenwuzi n'ime ha. Anyị ga-alapụ ụfọdụ ga-aga, ụfọdụ na ụfọdụ ga-adịkwa nụ lucky nachite nwa azụ, bụ ndị e nyere second chance, mana enwe ndị ga-aga. So ka anyị ga chekwa ndị nke a na-abịa abịa, ka ha wee nwee gịnị, mix up ha, nwee mix up with ọgbaghara nke a ga-afụ the challenge, otu a nke ọ ga-esi wee mee gịnị, were bịa. So anyị enwego that structure, anyị enwego, anyị amago ebe anyị esi bata. Ịma na a na-ekwu okwu ụka a na-achị achị na ọka mbe na-abịa eti in the blood of Jesus. No, ụka bụ ebe a na otu a kịta anyị na-eme ụka, ebe anyị ga-enwe ọgbakọ wee kpaa ihe anyị ga-agba ime, maka na kịta ịkpọta nwa be anyị nwere aka ọrụ ọ na-eme, like na foundation anyị pụtasị gị kedu ihe anyị emenwuru ya, ife ihe ị na-eme, iweta onye nke na-arụrụ anyị ọrụ o kweghị aga ọrụ agwa ya, ọ sị na ọ gawara crusade Ebuka Obi. Ọ gadere m ya akwụkwọ, chụọ ya n'ọrụ immediately. Imela ọfụma, nna m. Chukwu gọzielu m gị, Chukwu gọzielu m gị. Imela ọfụma. Immediately. Ihe njụ ya n'ekwentị, gee ntị, ihe njụ ya o, a sị m ya na ọ bụrụ that na ị gara efe a company daa akwụnwe ọzọ ụgwọ, ka ihe ị ga-eme. Ọ sị mụ na ọ bụrụ ya na ọ gbasara ya, eme bụ na ọchịchị general na ọchịchị na a na-eme crusade, na ọ ga-eme travel for Thunder fire am. Jizọs nsị ga-eme. Ya na ịma na ihe a kịta bụ ihe ga-aka ntụ ihe a na-eme na ịnide nọ die nna nwatakịrị nwaanyị a na-eshi ọnwụ o, bụkwa nke egwuregwu o na o mere ife a. Nsị ya, from this moment efo na machọzi ikwu mmụọ, because na nkwube mmụọ ọ na-eme m headache, nchụọ ya n'ọrụ this month. Ime Now ọfụma. this month na kịta na enye ya ego nke fọdụrụ ya i finish. So ọ bụrụ ndị obodo asị gị fetish. So ndị be anyị ịfụ kịta, onye nke ga-abịadere gị propose ya ga-eme ịfụ na ọdechi anyị na onye nke kpọta ịfụ na ime onye nke i mere ọgọ, ọ sị na ọ gịnị ka ọ na-eme, ọ sị na ọ Jizọs na-eme ya, na ọ ekpere, na ọ ihe a gwara ya n'amụma, like ya na nwanne be anyị agwago ha na ha mezina foundation. Anyị nwere nwaanyị nwe foundation, anyị ji aka ya agba mbọ na-ebu anụ dị na ya Si na wee foundation na-eme ihe anyị na-eme na foundation ada na mmadụ ego. Ihe ekwuru ọra na-abịa ọpụta bute mmadụ, onye ahụ adụrụ obusa tinye aka elu sepụrụ ana na-ayọ ndị mmadụ ego. Ihe a abụrụ the system of Igbo. This is the way, this is begging. Ihe a bụ the No, way. mana Okwuluọra sị na, sorry, ewe na iwe nwanne m, Okwuluọra sị na ọ bụrụ na ya enwekwo foundation. Ọmụmakwue o nwere, maka na ọ ma ihe ọ sị na ya ga-emepe foundation, ya ga na-eme ebe enyemaka. So ihe Ọ sị na mbọsị ọbụla ya mepee foundation, tinye afa ya and everything, mepe account na afa ya na everything. Ama mgbe o kwuru, ọ sị ya ma mepee, ndị mmadụ si ya mepee, ọ sị ya ma mepee. Na ndị mepere too much. Ndị mmadụ, ihe bụ ihe foundation a bụ ihe a na-aba anyị na-eme n'onwe anyị, ndị anyị na-enyere aka ada afụ ya n'ihu akwụkwọ. Mba na. Ihe anyị na gị mee Otu a ka n'ihu ọ dị. ekike nwanne anyị nwoke ma ya na-ekwu ka enyemaka m nyere gị tinye ya n'ihu akwụkwọ bụ afịa ka m na-azụ, afịa ka anyị na-azụ, anyị Otu a ka na-aga ọ dị. mee pepụrụ ihe ya kwesịrị ime, nke ọbụla a kwesịrị ime, tinye aka elu, mana ị ga-aga the procedure. So nwanne abutuo biko, because ihe ọnụ gị dị high, maka Mba, onye ya ọnụ gị dị ya high. onwe ya ọ nọkwa na gia. Ọ Maka na na-apịa onye ka o si chọọ. Ka onye gị si dị high, ịbịa jụba ihe ndị be anyị na-eme, ọ na-agbawa obi. So ihe anyị mekịta na mbọzi, anyị ejegoje nachie ha azụ were wee jeje chee see echiche. plan. Like now, Elder ma in charge ejigodire se plan otu anyị ga-esi wee mee, because Na-agazi. ịbata be anyị now fịara anyị ahụ ịbata. Maka gịnị? Ndị ahụ ị na-abịa azụ abụrụgo zombie ga-ata gị. Ha ga-ata gị o. So now anyị ejegode ka a dị plan otu anyị ga-esi wee mee gịnị, wee bata. Anyị So rụkọ before with them. before imeri nwe ya bụ zombie, ị ga-eje cheta ụmụ zombie mụrụ ọfụrụ, convert ya ka ha wee hate nne ha bụ zombie, so Otu that a ka ọ ka ị dị. wee mee gịnị, tinyere ha na ha isi. Brother, anụ babibugo m ụwa nke a ewo ebe nke m bịara abịa ọgụ ka m nụrụ bịa pụta ọ ya ka a na-asị the second coming of me. Ọ dịrọ very friendly. Ine mmanya ọfụma, ị ga-afụ na m adịrọ so as in adịrọ m, people na-efi na m adịrọ friendly, but that is my nature. Ihe m na-agwa gị na mbụ, the right thing, ife m ji wee kwuru n'obi nwanne na mbere obi nwanne bụ na ọ somebody m fụrụ ka na-ekwu eziokwu, and the money since 3 years, money afụrụ anya fụ in person, mara na ụmụ mmadụ ọ na-abụ onwekwa onye ọ fụrụ ha na inwe anwa mmekwe nke dị njọ na ọ ga otu a ka onye Igbo si eme ife. Ọ ya mere ndị oyi ji agbara m ọsọ. People m na-eme m mekọsị ịma na ịma m bịaba mee ihe na-ekwesịrị ekwesị n'ihu m ṅaa n'ikwu na Ọ ka anyị nwetakwa caller ahụ, ka anyị magorodo onye na-akpọ m. Etibu m nọmba, wepụ ya. Ee, caller, anyị na-ekene obi nwanne obi nwanne na-ekene. Obi nwanne na o nwere nke na-ekwu na ịma na ọ na akara m ege ama m ọka na ama m ọka na-ekwu. Apụta ka ọsọ onye nke ọzọ butuo, so ọ bụrụ na ọka nọ arain ka m cherecha ka o butucha ka m were ya. Gwa ya were okwu. M were yibara nke m. Okay, ya bụ onye nke kwuburu okwu before onye nke a na-ekwu. Ee, onye nke a na-e dress ya na ọ dị ka mgbe cherecha ka ọ dressicha ka mụnwa were. Wee ọ dress ka anụ butuzie ozugbo final. Okwu ahụ ka ọ na-ekwute ozugbo. Ee, okwu ahụ ka ọ na-ekwute ozugbo mbanye nke m wee weba ara nke m ewere bido. Okay, so Biko, ngwa, onye biko. nke akwụcha na so ị ga-anọ online ka maybe ọ kwuchazie m kpọọ. Anọ m online, ana m a watch n'ụnụ na anọ m online. Okay, ngwa na ngwa na okwuchagodu. Chinechere m ikwuchagodu. Ee, just ihe m Okay, my brother, honestly, the guy kwuru okwu ụnụ na akụtu ka o butuo ihe. My brother, ihe a adịchara isi mbutu etu a ha na-ebutukwu ya, and ifuru onye na-asịkwu ya ka o butukwuo ka ha kwukwere ihe onye na-asịkwukwu mmadụ ka o butukwuo ya, ka onye achọghịkwukwu onye ọ na-asịkwu ka o butuo ife a na ha karịrị ihe a bụ obere ihe. So the best thing ebe a na-abụ anyị aga-e fold hand na-agba nkịtị ka ndị criminality a were this nonsense Anyị were ọnụ ọma na-destroy ya na-asa na be ha anyị. Na were ọnụ ọma na-eso ha. Ehe, because ọ bụrụ na ọ bụrụ religion, ọ bụrụ na ọ bụrụ this Christians na all this mbaka ha na fada ede ha na ihe nna, my brother, ala Igbo agha adị conquered etu ọ dị. Nnamdị Kanu agha aka nọ n'ime na maka na mgbe mbụ ndị be anyị na-eme disappear ma appear. Ihe niile edere na Baịbụl bụ ndị be anyị ka anyị bụ aha anyị bụ niile ahụ edere anyị nwabụ Chukwu, anyị nwabụ ihe ọbụla adasị anyị na o nwere ihe bụ Chukwu ebe ọzọ na-ewu egwu anyị wayo. And the worst part bụ na onye nke kwuru okwu o nwere your second nke ahụ ọ sị na ene ya anya ntụ ọ dị ọ sị na ọkụ gburu na bụ ya bịara ihe adị ya na ọbụ ka ya na oke ọ bụ ka ya na nke anyị bịara ya na anyị ha nke ị bịara ya na mụ ndị agbụgbọ ọgwụ a ka mụ ndị a na-anụkwa kemgbe oke abịakwara m nke nọ n'ịtọ abịa bịakwa nke a, mana nke a m bịaziri na-abụzi Biafra, and nke a m bịaziri kịta na-abụzi agazie m nke a m bịaziri na-abụ na ihe niile bụ ụmụ nwoke be anyị adara ubi akụpụrụ amụ wee sị ha jee wee were ihe ibe ha sị ha na ha bụ ndị dubu ugwu origbo onwe ihe dị ka orie n'igwe enwe ha jide ụmụ nwaanyị be anyị. Ịnụcha nwaanyị ị nụrụ anụ ọ jee sị na ya jee fụ fada, ọ jee the fada ejide ya na rie ọrabịa arabaracha ihe ọ mụọ ime ọ mụkwara gị kurukwe nwa fada mụrụ gị ijebekwara ijekwasị na ị na-eje dedicate ya ọ werekwa ihe onye bi gị aka n'ihe, mana ọ na-ara nke na nwunye gị ọ bụ ịra ya na nwunye ahụ ịfụ anụ ọhịa ahụ ee ihe mefada na ịra ihe mefada na ihe ka ihe ji wee mara the genesis of this nonsense. Eziokwu. Ka ha si na God si ha na mmadụ agha that shall not commit adultery, mana their God ga-eje pregnant ya nwunye mmadụ, jee tụba nwunye mmadụ ime. Ka the God ga-esi wee sị that shall not commit adultery, jee tụba nwunye mmadụ ime, na ha iguzo anya ahụ si ya na ọ bụ spirit na spirit abịa na bịa tụba ime? There is so much nonsense a kọrọ ndị be anyị and our people. The worst part bụ that na. Ndị be anyị, ma ndị gụsịrị akwụkwọ o, ihe akwụkwọ eze na ya gụrụ akwụkwọ na ya bụ onye ọbụla sacha ahụ on Sunday, o yiri akwa ya, o jesu nwere ana na-ege nonsense a na-esi iri with stupidity. Professor eterefes na ya gụrụ akwụkwọ nna. My brother, I don't know how to balance this. These criminals will have to rise up. Ebuka Obi bụ onye oyi. Reverend Father Mbaka bụ onye oyi. And anyị ga-eweta the evidence. Anyị ga-eweta the evidence, guys. The evidence ka nkụ na ị na-achọ evidence. Evidence ka onye Matias eprove evidence kemgbe how many years? Mụ ndị adịkwa donate nke ọ mekwara na etiri m 2 million. Sisi kpọpụta ofu onye miracle o mere ka e verify ya. Etiri m 2 million na. What evidence ọzọ ka anyị na-achọ? Ihe ndị fada, onye agadi nwaanyị ya atụ kemgbe ịzọpụta ụwa, nne gị na-eje ụka, nne gị wee jegide ụka na mbaraka na ihe niile ọ na-atụ n'ụlọ ụka, o megide nne gị nwụọ. Dise nwa na-eje n'ụlọ ụka eji atụ ihe niile na ihe niile kemgbe ndụ ya niile, ọ nwụọ, dise chọọchị abịa n'aka di ha, bịa na-asịkwa gị bịa kwụọ ụgwọ ka ha were bịa nyere gị nne gị. Dise chọọchị ahụ nwaanyị ahụ na-aga, ọ na-atụ ụtụ, ọ na-onye echukwu ahụ ego kemgbe how many years. Onye chekwa, then after ka unu jikwachakwara ya on Sunday, kwa asịkwa unu bịa mee Thanksgiving na unu jejekwa ros unu. Nna, my brother, there's so many abominations we need to dismantle in our Nwanna, buto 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 butukwa again. Onye ọ na-asịkwa So gị butu. much we need to dismantle. Nwanna, butu obi nwanne, chelu. Onye otu anyị na-asịkwa butukwe. Obi nwanne, chelu chelu, ee. So ọnwa program a na-eweta ebe a, nwụọ Nnamdị Kanu achịpụtago nke ya, anyị na-azọ Biafra. Biafra anyị na-abịa with this mentalities of this things is going to be so much nonsense. Ọ ga-enwe problem. So Biafra we are fighting is good. Now we need to start now restarting the brain our people, the gearbox because the religion take their gearbox away. Our people are Biko chelu, biko. So we cannot continue to conduct this nonsensity and promoting these stupidities all the time. I am happy now. Obi nwanne, ịmara otegokwa mkpọ bụrụ one time n'ihe. Okay, Simon Ekpa na ihe nna gwa gị na Simon Ekpa bụ Nigerian contractor. Ihe niile na bụ destroy ya DOS. Thank God, ihe niile anyị na-epere today and half. Eziokwu. So we have to Obi nwanne, ịtara you gonna stand in for family, stand still. You stand still. Consistency, that is the key. Obi nwanne, ndị Igbo na-eme m because na aghọtara m na onwe ndị eburu battery ha ahụ nwaanyị ka anyị ga-eji buchie ha battery wee besie na onye mere. All religion bụ the worst thing emere ndị be anyị. Okay, now get a government now. Ama m na anyị niile nọ ebe a nọkọcha abroad. Abroad ị nọ na ya, government provide everything you need. Government provide everything you need. Everything. So in abroad, everybody na abroad, o nwere like America na ihe nwoke ego nwoke rụzuo ọrụ gọọmenti, o nwere ebe ihe dị, gọọmenti na-akwụkwa gị ụgwọ ọ dịrị nweta ọrụ ọzọkwa. And o nwere the level, o nwere ụdịrị family ihe enwe nwụọ ego na ị na-eme ka afọ ego a na-akwụ gị, gọọmenti na ego n'ihe a na-akwụ gị ka ị were until you go above that level, they will stop. There's many ways. Then what our people claiming government for kemgbe isi wepụta ụwa, ndị ga-akpọrọ gị na-eje ọrụ, ị na-eje ọrụ ugbo, ị na-ata ịtagide afụfụ ahụ, ọnkụ ga-abịa kpọrọ gị ijebe ihe ma ije na-ata ịtagide. Mmadụ bịa na-asị gị na ya na nke bụ na gị nwere country ka eji the meaning of a country ebe a m na America kịta na ihe masị. Yes, na mụ because na America ezura m enjoy ya their food stamp. I have enjoyed so many benefits of them that I can testify, say this is the government, and I have seen that people, everyone's life is protected, everyone's life is mattered. There's no any, everybody is equal in America. Ebe a enwere onye ka ibie, ị bụrụ senator, bụrụ governor, ịmfụgo na store ihe ọ bụla m bugo ụzọ ihe asịba na-ebu nke a ka ihe a na-enye nwere onye a na-emere nke mere ya. Ndewo nna anyị, ndewo. Ka anyị werezie time a tip top na oge anyị agbadabago. Aga m alaikụkwa ka ị na-abịakwa na-enye anyị ya na mgbe ọbụla anyị nọ na anyị batara na mba akwụkwọ, ka ị bịa ka ị na-etikwu ọnụ n'okwu na ibukwa ya ka izu na anyị wepụta. Yeah, mba, anyị apụtago. We are going to dismantle this, we are going to restore our people back. It's a must. Mụnwa dere ya na ntụkwụ na Nigeria na ndị ntụkwụ na Nigeria na mma ebido jebe meet based on people, gaba to every anyị niile place na-ana ọbụla. Ana anyị niile na-ana ana. So enwere m plan. Mụ chọrọ confront and mụ chọrọ nnata Nigeria to me, ga na chọọchị bara mic etu agba ha na ihe niile abụ nonsense na onwe ha na-ekwu. No, oga. I am planning to do if I step my feet in Nigeria. Oga. Nna nwụgodo anwụ anwụ. Ọgaghị ewe. I'm looking at all this nonsense all the time. It doesn't, I can't bear it anymore. Ọgaghị ewe n'iwe, ọgaghị ewe n'iwe. Ee, ọ Oriego na-ekwu na ewe n'iwe. Ee, esokwa m na onye asị isi butuo, and na etu o si dịkwa gị etu a na ibu na ịkaziri ịha ịkwazi karịa mụnwa. So na ihe anyị ga-eme ihe a, yes, my own opinion, for us to achieve this thing dị gị n'obi ime enyetu ose dị gị. Anọ m Nigeria as I'm talking to you now. I'm in Nigeria now. N'anya after 26 27 years in Europe, I'm back to Nigeria. Onwe nchọpụta m ji wee nata na Nigeria because those things m na-eche ka m enweta nwụrụ m ya, and na ebe ahụ ka m nọzi discover that na that thing a na-asị "no place like home". Kịta ka m na discover ya. Ịghọtago? Now ọ gaghị ịnata ije n'ụlọ ụka ije kọwalụ ndị mmadụ. I started with by saying that na enwero black nation not dị good. Ihe niile njegharịgo n'ala. Ọnụ abụrụ ha ka a na-ata afọ ya. Abụla ya ọnụ etu si wee wire black people n'anya, majority bụ the fool, even mana obodo oyibo. Ịghọtara ya? Ma ndị mma ihe ndị technocrats a, ndị agha bụ n'ọha nwa ji technology, ha dị few in number in Europe or in the Western world. So nke anyị now, ihe the only thing m na-suggest anyị ga-eji wee nweta ndị a bụ energy iji chọọ ije n'ụlọ ụka. Ọ bụ na ọ ga-adịnwu n'ego, yes, ọ bụ na ọ ga-adịnwu n'ego, ọ bụrụ maka ọrụ ugbo anwa, ọ bụ na anyị ga-enwe tractors, ọ bụ na anyị ga-enwe tractors, nwee milling machine, ghọtagoro ya nwa, then employ ya from our foundation gonna operate the thing, and that foundation gonna ama na anyị nwelu like ezigbo alụsị. Mana achọghị m ije na religious side, achọghị m ije na religious side. Ọ na anyị na-echeckmate ihe a very very well that na enwetaghị with camera, because alụsị anyị ga-abụ camera. Enwetaghị with camera niile ezu ori, ma ọ n'imere ihe ime ihe na-ewere ijebela anyị nga from there. Ịghọtara ya nwa? Like most of ọ ya bụ iwu obodo na which is na ya na Ịghọtara ya? Ndị nọ n'ụlọ ụka na-agwa gị that na ha nwa na onwe ha ịchọghọzi na-eso iwu obodo. Ọ ya bụ the problem anyị na-enwe now. Ha chọrọ ncha No. chọrọ ịna-eso iwu. Anyị ama enwe problem anwa. Ọ gaghị anyị ama enwe problem ahụ ma ọ bụ like na anyị start ihe bara uru based on this technological aspect of life, train the people. Ọ bụ na anyị chọrọ ịba into Give example technology, because everything almost technology now. Correct. No, let me start from the agricultural aspect of it, like as you mentioned. Ya bụ ihe m kwuru na Now, ọ bụ like na the foundation, the movement, just like ihe Matthias na-eme now na Igbo. Let me tell you, Matthias might be carried away as a human being because no, iwe mezi ihe like etu a mụ na my brother nke a kpọrọ, ama m ebe o si wee kpọ your Germany ka ọ America. Ịma iwe etu iwe si ewe, etu a ka o si ewe m. Ọ nwanne anyị nwoke na side dajụọ. Ọ ihe a na-eme Matthias because Matthias was able to unveil a lot of things. Matthias was able to establish hospitals na-azọ ndị mmadụ ka na-ezuzu iri. Then ọ bụla ka hospital kpọọ ofu idiot, ọ bịa mụsịa nwa, ọ nọ ebe ahụ a na-ekpe chaplet ma ọ na-ekene Jizọs and n'ọbịa mụ nwa free o. I don't know where you're getting the point of annoyance of Matthias Ezeaku. Ndị mere operation kidney. Oriego, o nwere ihe ga-ajụgodo gị n'ihe anyị na-ekwu now. Like ka m jụgodo gị, like ọ bụ mgbe ahụ ị bidoro na-agụ akwụkwọ, like ka m were ekịta na ka m were ekịta na mgbe ị bịara na Deutschland, nwetago, ịmarago the structure of Deutschland. So like anyị nwa bịara ebe a kịta na a sịrị anyị na a ga-eme anyị integration. So integration a ga-eme anyị bụ ka anyị mụta the language, basic language anyị ga-eji wee na-aghọta ihe obodo na-akọwa. Then mgbe ahụ anyị bịara ebe a, mara m ka isi mee ka gị, mana ọ bụ ozugbo a kụziri gị ihe gbasara that Dutch language, ozugbo a kụziri ka ị mụtara ya, ka o gburu gị oge ịmụta ya mgbe ị bịara na Germany? Okay, abịara m Germany for integration. Eji m permanent resident wee bịa Germany. That was 2012. Okay? Enidoro m fa abịa, mụ abịakwala imekwa ihe nke m n'ala onwe m. So for that, from 2012 to 2017 was 5 years. For that 5 years nọ Dortmund, ebi m Dortmund, ebe a ka m na Paul nọ wee meet. That means For that that means na the question adịghọ for you, which is na aga m emezie ka ọ bụrụzie ihe amamihe. So Correct. ọ na-adị gị kịta na ka onye na-ama, onye a na-akụziri ihe ma ọ mụtabere ihe, a ga-eji because of na ọ mụtara ya wee sị na ọ dị stupid? No. So ị na-anya from ịma na ị na-ekwu maka ndị na-abịa n'ụlọ ọgwụ, ha bịachakwa n'ụlọ ọgwụ, ha emekwa n'afa na mee ma ọ bụ Jizọs. From my own understanding, ịma na something that somebody toro n'ime ya na something a na-emezie convince ọkwa, mana ọ bụrụ ofu. Ọ bụrụ ofufe. You're right, my brother. Mmadụ na-akwụsị ihe ọ nọ ka mmadụ onye tụrụ afịa abatabeghị, mana ọ nụbago bad story na ahịa ọ tụrụ. How the person ga na react, ka how the person ga na-eche echiche. Sometimes ọ nyanwa bụ ihe mere na ndị be anyị today, ọ bụ na a na-asị ha pụta n'ụlọ ụka, ghọtago? Likewise, otu isi wee kwuo about technology, ọ bụ na enweghị ife a na-eme ga-abụ ha afụ, ha na-afụ na ọ bụ ihe a kịta a na-eme kịta na ka ha na-achọ dị n'ụlọ ụka, ha ma ga-eji aka ha migrate ye straight to that place, which is Chikina. not ya bụ ihe mention technology. I agreed. Nwanne anyị Chikina. nwoke nọ nwayọ nwayọ. I agreed, which is na anyị ga na-eme apply. It is like you take our people, ndị anyị niile nọ n'ụlọ ụka kịta, were ha ncha niile ka ọ bụ ụmụ gị ka ha bụ, were ha ncha niile ka ọ bụ ụmụnne gị ka ha bụ, were ha ncha niile ka ọ bụ nna gị ka ha bụ, were ihe ncha niile ka ọ bụ nne gị ka ha bụ. Do you know why? Ka m si wee were ndị Igbo bụ ihe mere na mụ na ndị Igbo ama nwereta problem n'ụwa a, na-abụrụ sọsọ isi ha ụtụrụ gbagbuo gị, and that ụtụrụ gbagbuo gị, it is part of our culture. It's part of our culture. Nna m na-anọkọta sị m owe Nsụka tigbuo gị there, Amadioha tigbuo gị there, Agbarakata tigbuo gị there. So that is like a sign of you are going in a wrong channel. Yodago. So na mụnwa na-achọ ka anyị mara ka anyị ga-esi wee were obi nwanne wee jee dọta ha. Ghọtago? So nwa gị The na-abụ only obi nwanne. Nwa gị na-abụ na-akpa agwa ofu na-eme ọfụma na nke ọzọ adịghị eme ọfụma, ị gaghị na-anọ n'ihu nke a wee na-asị ya na ị mara eme, ị ga-akpọ ya Otu a ka ọ dị. n'akụkụ ya. So we need to use conscious. We love our people so much, but because of how they behave na-akpata ya, ọ nọ ka onye mara onye mbe side. Ịghọtago? If you have a Ọ heart of ga-disgrace you one day. Ehe. So sometimes ị ga-amụ ka esi eso mmadụ, like onweghị onye m ma bi n'ụwa a, onweghị onye mụ na ya ma bi n'ụwa a, na-abụrụ onye nwere ike igbu m na ọ bụ na na-arahụ ụra, maka ụra na-atọ m ụtọ. O ifuge Chinechere m, ịma mgbe m bịa na be gị, ị na-afụdụnụ m na mpụ apụgo m, enwere m break, ịfụkwa m n'ụtụtụ echi ekunitegwo m. So e nwere ndị na-enwe obi na ị na-arahụ ụra, that is the end of you. And ịka ọ bụrụ na ijechabeghị ozi bịa n'ụwa, mmadụ gbuo ogo ewute gị. The reason o ji adị anyị ka ya chọrọ ịnwụ anwụ, because anyị ejichabeghị ozi anyị bịara. Ọ bụrụ na nna gị zie egozi jee, ma ọ bụ nne gị zie egozi somewhere, ọ bụrụ na ijechabeghị ozi ahụ, obi anaghị adị gị ma obi anaghị eru gị ala. So that is why ihe anyị nidere bụ ka anyị gwa ụmụnne anyị the right way to follow without abusing them. Ọ bụrụ na anyị ga-amụta No, ihe, ọ ga-enye aka One second. to let them know that we are a real gospel people, and that's na iwe nwanne na-eru n'ọkpụ. No matter how your child look like or behave, mara ama that na ịgwa ya okwu ọjọọ, okwu ọjọọ ahụ bụkwa okwu nke na-agwa indirectly. Ndewo. Mr. Ibekwe, sorry, I want to just chip in one thing, and that is the only thing m nwere ike ikwu ebe a now. For a very long time, I've been looking for a platform m ga-ekwu my mind. And ọ bụrụ like na m bụ Chineke, mana enwere ihe Chineke ji gozie onye ọbụla. Nwanne anyị nwoke, Chineke goziri ya, o wee initiate this program. Now, wee na-eme invite right people like Mr. Eze Ibekwe, correct? Yeah, Eze Ibekwe, yeah. So, for me, Ego adịgo n'ala Igbo. You cannot use money to call this set of people mụ na gị na-ekwu ya now, because iweta ego tata, echi niile Mr. Ezibekwe weta nke ya, nwanne echi mụ nwee weta nke m ọbụla m ji weta dị anwa. So ego ama solve this problem. Sọsọ ihe ka solve this problem bụ this technology m na-ekwu ya now, even ma onye ji ego na-enwero n'ala Igbo. Yeah, camera and the factory. About by the camera self, eh? We need to think of the first thing, eh? Bụ research institute. We need to establish ebe ọ ga-agba nakọta na foundations. Onye chọrọ ịmụ aka ọrụ jee ebe dị etu a na-enwere ụzọ aka ọrụ like 5 or 10 a na-amụ ebe anwa, and na anyị ga-agosi unu ihe a free. Ọ bụ na foundation can afford that, it will be ihe abụrụ journey of today o, ọ bụrụ journey of one day. Onye ka nwanne anyị nwoke na-agwa gị na onye nwa bụ nke ọ bịakwuru, ọ chọrọ imepe ebe ọ ga na-akụzi ndị be anyị reality of Christianity and reality of tradition and culture. Na ya bụ ndị Christianity a, nke Christianity a ekwere o kwubere na m na ya enwe problem na ebe a, and ebe na nke Christianity a ka a na-ekwu ya na Christianity enwere anything good o wetara na be anyị. But ị For ga-agwa me. ndị ejigoro wee saa isi, ị ga-agwa ya. Ịma ihe eme, chere ka m bịa, ka m bata, nwanna, chere ka m bịa. Ogwe Nwanna, azara na ihe ọnụ bụ na, ọ nwere onye otu onye ọbụla si wee bịa nke ka anyị na-aghọta onwe anyị ndị. Ụmụnne m, chelụ ka m bịa. Alright. Ihe mee bụ na asịkwa gị butukwa ọzọ, maka na mmadụ niile ama gbacha speed. Otu a ka ọ dị, nna m. Mmadụ Otu a niile ka ọ gbacha dị. speed. Onwe ndị na-arị arị. I believe you. And ihe niile abụrụ ihe a na-ekwu n'ihu akwụkwọ, maka na Otu a ka ọ dị. ndị be anyị, program anyị na-eme tata, ị ga-afụ na people nwee ike afụ ya, they don't care, mana ha ga-prefer ịnọ na ebe a na-akọ sị gị na ụmụ nwaanyị mere nke a, ndị ụmụ nwaanyị nọ na di ya nọ na TikTok a na-akọ because they don't care. So when you are about to save people that don't care, there is a way how shall I save those people and they deal with these people. I'm a political man in nature. I told you this in the light, as in the light and the right time. Ihe ị na-achọ na a ga-eme adịgo, mana ọ bụ na emere ya ọfụma, mana ọ bụ na emere ya ọfụma, o mebie in 2 years. O mebie ama nkwedi ya. I'm glad bata now. Abata ama nkwe ya bata abata. I'm glad now. I'm Ama glad nkwe ya bata now. abata, and you cannot operate a system outside the system. At all. Sure. Ịma operate nwu, you cannot we come in a system and operate system outside the system. You must be in the system. And when you come into that's the system, you have to divide the system All so right. that there will be a confusion. As I'm telling you the way and everything, the reason why NG wee nọrọ, I am the one, the spokesman of Obi Nwanne, to becoming people when things is not in being so high. Because Obuna Nnamdi Kanu nwere somebody like me by the side when I was trying to. O nwere so many things o kwesịcha erase more. Dịka nwanne anyị nwoke ahụ anyị fushi America, akwa penu nke ya the different from your own. Na ọ ga-abịa na church, ọ ga-abịa mee all those things anyị fụ na mbụ ihe anyị eseti on our own, o were aka anyị mee. Ị ma na enwe ihe anyị ga-aba anyị mee with plan seti pepa kwụsị ịga church atọ. Ọ dị mara? Nke a bụ E nwere eziokwu. ihe a ga-aba eme na ala Igbo on Sunday kịta, people akwụsị ịga church atọ, ewere that Sunday ahụ convert ya to game and clubbing. Mgbe a ji agba olingo, onye ọbụla na egbuo church in the twinkle of eyes. Mana ọ bụrụ na ị bịa to that structure, ndị be anyị efu adịgo. My foundation, dịka ana m ekwu ya n'ihu akwụkwọ, mgbe mma m nwụrụ, ndị chọọchị nkwube lot of things. Mgbe mma m nwụrụ, ịfụ my mother adịghị ekwu okwu, mana mma m zụrụ ọra. Anọ m n'ihu akwụkwọ na-ekwu ya. Ọ a very rich woman zụrụ ọra. Mgbe mma m, mụ na mgbe mpempe eso m mama m last born, enwe ndị na-abịa ezu ohi na shop my mother, maka mma m nwere nnukwu supermarket nwere ụmụ boy 7. Those guys Chai. ka mama sị m na m mee ka m afụrọ ha. Ha bịa were that thing wee mee gịnị? Pụọ jeje rie. Mama eme ka ọfụrụ because na ọ ma na agụụ na-agụ ha. Nsị a nwaanyị o ji asị m na ọsị m na ndị enweghị ihe ha eri and ọ chọghọ ime ka people mara ihe na-eme. O mechaa, ọ kpọọ those people ahụ, si ya na ha bịa, si ya na ha chọghị ihe odidi ya, ha bịa gwa ya, ha emezi nyota na ọdọrọkwa, mana ọ bụrụ mmadụ niile ga-arapụ ha. Mere one time nwa boy anyị ji wee fụ ha, ofu onye wee jide ya wee pịakata the boy. O nwere ihe o mere the boy anyị mama detina wee wute mgbe mma mbata wee na-akọrọ ya ya eme. So o nwere ihe nji gwa gị okwu a. Alaghị m ụdị okwu ikwu, kwuo straight and ọ iwe ga-eme gị kwuo okwu. Arapụ mụ na Ebuka Obi n'ihu face to face, ọma stand m. Ahapụ Mbaka, ọma stand m. Ahapụ ewepụta Soludo, ọma stand m. Adị m ekwe ya na-ekwe ya n'ọnụ na nna gwa gị na a na-eme all those things. They don't know what is home. Onye a mere Matthias began with structure dị mma, but the pain and the ndị be anyị na-pass na-enye ya mere ya ọ pụwazie na lane ihe ọ na-eme na be anyị. Ị na gị na Yes. Maka na iwere iwe mbata imekata nke ọma, before you know it, site onye ọbụla nwụchazi ya. Ụmụ mbụsọ si na sofa na eburu onye omenala bụ ụzọ eziokwu, ndị ga na-akwụzi ụgwọ hospital. Ifu ya before ime ya, oyibo anọtịbere ibi obodo oyibo before na ibi obodo oyibo, oyibo anọtịbere sị maka na ịbụ onye, maka na onye Afrịka gburu onye ọcha, maka iyi ya onye abịazi na hospital bụ onye Afrịka akwa ife ya. Hospital kọ na Caritas na Spain, ilu ebe ahụ na ọsọsọ ndị Morocco, Algeria, Ha ma nsị. Ndị niile. Ha ma nsị maka na onye anọ mere onye ojii mere ihe ọjọọ, maka iyi ya amanyezi gị attention a ga-enye ndị ọzọ, asị ka eziokwu. Ọ eziokwu. Ihe niile a bụ ọzọ charity ka a na-eme na anyị ga-abata inside the system and operate the system. So otu a nọ kịta, foundation mmanya ka m dịkwa ndị mgbe mma m nwụrụ, mma m anwụ, mma m so nwere chọọchị, mma m bụ ihe so, mma m bụ ihe na-esi nri a na-enye Mbaka. Mma m bụ ebe na Mbaka a na-eri nri Mbaka Jerry a na-ekwu ekwu mgbe mpempe Mbaka, mma m dundukwu azimite Mbaka, then ọ na-abara Chimaroke mba. I was there, I saw those things. Mgbe my mother anwụ, ndị chọọchị si na amani my mother. Ha si na amani my mother bịa na ego niile ahụ agwa m fọsisi tinye my mother na my mother adịgo satisfied. So my foundation na mmepe n'ihu akwụkwọ, nwụọ today, nwụọ today, nwụọ today, ndị chọọchị abịakwana na my ihe gbasatara m, sisi tinye m n'ala, ndị nọ around me tinye m n'ala ka m mee gịnị, ka m gaba. That is why Ụmụnna ga-emelu gị nke ahụ. That is why I ji stop anyị ada abịa akwamozu. Our foundation, onye a mere our foundation a ịfụrụ now, anyị ada anọ ka gị na ka anyị na gị na-akọ ọnụ, anyị anọ na that shoe. Onye a mere our foundation, ihe ọbụla gbasatara ahụ mgbu gị, ihe ọbụla bụ your well being, bụ mgbe ị dị ndụ ka anyị ga-enyewere gị aka. Ịdị na Otu a ka ọ dị. We will leave you, you will die. Anyị abịa ka bịa fụ your emotional things, no. So eji m myself wee gwa people the truth ka m na-agwa gị now. Anyị bịara ka anyị mee the right thing, and ihe mbụ the right thing anyị bịara ịba nne bụ ka o wee dị mma. So nwanna, butuo ihe niile a kịta efu adịgo. Obi nwanne now bụ ihe anyị ji were na-abịa, because anyị ga-enwetagodo obi nwanne a, anyị ga-enwetagodo ofu obi a, anyị ga-enweta ihe niile na before eme gịnị, anyị wee bata. Enwezi mgbe anyị ga-eruzi, ee, anyị ewerezi aka anyị si go stop. Mgbe anyị nweta that control, enwezi ihe a na-akọ, enwezi ihe a na-akọ. So ma nwanne anyị nwoke nke nọ Amerịka, onye ọbụla ga-ebutu ka anyị bịa otu a kịta anụ anyị fụrụ n'ọsọ ere na onye bịa ejụọ kedu plan anyị ji, kedu ka anyị si eme ihe dị na ya, unu esorozi nyerezi aka na ahazizi azụ anyị na-abịa. Before you know it, anyị nidiri iji ụmụ zombie gbasa ndị zombie ọgụ, maka na ndị abụgo erugo ndị a finally. Ndị Baịbụl ka zombie ọkụmata zombie na bụ ọta agụ inoze ka zombie, and before ị chọọ. I save yourself from zombie, ị ga na-agbara ya ọsọ, so ị ga-anọ fa. So ọ ya bụ ihe dị there. Ụmụ Igbo, ekene m unu n'ụbọchị nke taa. Anyị ekwuo n'okwu akwute ya aka, anyị wee sị ka anyị gwa ụmụ Igbo niile, ebe ọ bụla ị nọ, soro na n'Obi Nwanne TV. Anyị na-enwe ọgbakọ. Bịa were aka gị tinye ọnụ n'okwu, jụọ ya ajụjụ, weta nke gị ka anyị tikọta aka ọnụ naanị ka ọnwa mere ọnụ ọgba ọfụfụ, ka iwe a na-enwe ụmụ Igbo ghara ime na anyị, ka ndị nwere ihe a ga-emere Igbo mee, ka ha ghara imetana ihe ahụ n'ala Igbo. Ọ ya ka anyị ji wee na-asị ụmụ Igbo, biko nụ, na ọma ndị mma na ala Igbo na-eri mmiri from mgbe gboo, yiri mmiri na akwa anyị, ka anyị nye nwanne azị, ka anyị nye onwe anyị otito, nye onwe anyị ohere, nye onwe anyị ya bụ ịfụnanya, were aka anyị wee mee gịnị? Bụrụ chi onwe anyị. Obodo anyị. Nọọ mmadụ bụ chi ya. Obi Nwanne Igbo, ekene gị. Ndewo. Ị na-agba mbọ rie nne. Ọ bụrụ nke a na-akọ nọ, a na-akọ ya nọ n'okwu a na-ekwu eto mmadụ, mba. Eto dike na nke o mere eme, o mekwa ọzọ. Eto dike na nke o mere, o mekwa ọzọ. Agbakọnata amara onye bụ onye. Ụmụ Igbo, ekene m unu. Ya dịrị unu mma ebe ọbụla onye ọbụla nọ. Nwanna nke sonyere anyị n'ụbọchị nke taata, bata anyị nso ka anyị were aka azụ nke soro wee na-eme ihe anyị na-eme. Ekene m unu. Odogwu akata ka ekene m na ọnwa afọ ka ị bụ ikwuru okwu ka nwa afọ Igbo. It's my pleasure to meet people like this, because na even ọ bụrụ na m na-anwụgodo today, m ga na-enwe hope na one day na ala Igbo ga-adị mma. Onye a bụ the best, the major thing and the best thing anyị kwesịrị ịdị na eme na anticipate on. So daalụ rinne, daalụ n'okwu gị ebe inye m assurance na those platform m na-eme expect na ọ dịgo. Ọ dịgo. I'm glad. Mgbe m I'm ga-abịa glad. n'ala Igbo, nwanna, aga m abịa mụ na onwe m ga-azụ ụkwụ n'ala Igbo niile. Aga m achịrị aja ala Igbo niile, chịkọta ya ọnụ. Ndị Igbo niile ga-eso ma anyị afụ ka anyị ga-esi wee mee ya. Aga m Otu a ka agazu ọ dị. n'ala Igbo niile. Obi Nwanne ga-akwado ihe niile a ga-eme. A ga-achịkọrọ Otu a ka ọ aja dị. ala Igbo niile. A ga-abịa nso. Before m chọrọ imere ala Igbo ihe, aga m adụ iyi na arụsị niile nọ n'ala Igbo. Onye m bịara fọ mbọsị ọbụla emekwara na kweta nke ọbụla ga-emebi ala Igbo, sisi mee gịnị? Sisi wepụ m ozugbo ozugbo, ka m ghara n'iso meta ala Igbo, maka na onye ọbụla mechara ala Igbo ihe, ị nwụọ, enye gị n'ala Igbo, ị ga-ata afụfụ o. Gịnị ihe ga-eme o? Gịnị ihe ga-eme? Nke a bụ eziokwu. So ya mere Nke a bụ m ji gwa eziokwu. unu na ihe anyị batara ime abụrụ ihe a na-akọ okwu na as in online kọrọ na-aga bọtụ. Mgbe ahụ m ga-alaikikwa isonye anyị n'ihe anyị na-eme. Efu anyị agaghị abịa ije, onweghị ihe No. onweghị ihe arụsị Nsụka ga-emenwu ma m batasị ya na anyị bịara ka anyị mezie ala Igbo na-enweghị nke ọjọọ njọ. Ọ onweghị ihe ọ ga-emenwu. Mba, ọda ka ị ga-abịa, ọda ka ị ga-abịa narị Ọ ya. ka m ga-anara osi n'otu a ka ọ dị. Nje na Imo Steeti, nje n'ihe niile otu o kwesịrị isi wee dịrị before ịma mbatasị ka ihe gafere n'elu ịpụta ịga Ọ echi. Ihe gwakwara ka ị ga-eme maka ịgwakwa ya nke ihe eme ịpụkwa, ọ bụrụkwa ihe a na-akọ n'ụlọ ụka ka ọ No. na-akọ. Mana enwekwa m objection na that side again. Ihe na-eme n'ala Igbo adịgokwa above this level ị na-ekwu ihe now, because ka m gwa, no, ka m gwa gị nke na-eme ememe now. Everything, even the air we breathe n'ala Igbo adịgo corrupted. Even the air we breathe in ala Igbo adịgo corrupted. I'm from Enugu Ezike. Esi m from Enugu Ezike, where nwaanyị anụ n'Enugu Ezike gbaa n'ilo na ọ dọrọ na ịma na alụ ebido mebe. Mana so many things na-emezi now. What I'm trying to say bụ na alụsị mụ na gị ma bụ mmadụ na-enye ya nri. Eziokwu. The science inside, because ka people na-grow scientifically in the world, a na-grow kwa ya na the spiritual realm, because ihe a na-ekwu maka ya bụ alụsị ya na ndị otu ya bụ is all about spirituality. And when it comes to that spirituality, ọ mmadụ na-enye alụsị nri. Onye na-enye gị nri can determine or can tell you what to do. That is where alụsị Ọkịja, my wife bụ onye Ọkịja. I know so many things about alụsị Ọkịja. That is where. M ji na-agwa gị na alụsịzi abụọzie mụ na gị na-eche ka ọ bụ. If eventually anyị menwuo agree ka anyị weta ihe ga-adị different from alụsị, Jesus and any other thing that na onye ọbụla na-follow that thing ga-follow our rules and regulations, because even ma alụsị and every other thing, the rules that made them. You have to create rules. Oh, You understand me? You have to create rules. You understand me? So ọ bụ like na anyị weta technology, ịma na technology, o nwere ihe Trump kwuru the other day na ndị mmadụ na-asị ya na China ji mee nke a, China mee nke a. Well, so far that, do you know how many flights, Chinese flight that was grounded? Ọ bụ Boeing jụ na ha melebe fa pass. That is when technology comes in. So if that na ihe eji aba mba bụ technology. That is, America is the owner of Boeing. Now the government gave Boeing order, don't supply any spare parts of Boeing flight to Chinese air transport or whatever. Ha wee ground over 400 and something flights, wee yọbazie America, biko, America nyefa condition. So technology is the only thing we are talking about. Ihe ọbụla anyị na-ekwu, ebe ọbụla ọ bụla anọkọta m nkunete na nna aka aka Ebuka Obi. Who is Ebuka Obi? Ebuka Obi is just a scammer who was able to have his way igbu ụmụnne ya. Ochie nọ ebe a ka ọ ga-ebi ọnọkọta sị na ndị na America send 4 billion na akụkọ kali. Which So bank? my Which brother. bank, nwanna? Which bank? Ihe dị na mba aka na-akọ, ịghọtago ihe nna gwa gị na mbụ? Ee, ihe akịta ikwu na mbụ, ihe anyị ji elive na mbụ by law, anyị adịghị elive by law. Anyị nwere legislating all So by law. ihe gozi na-emeshọn ya anyhow, because anyị achọgo ka anyị bịakọta ọnụ, anyị bịakọtazie ọnụ, ndị kwere na-ekwe n'ife anyị kwere. N'ife anyị Then kwere. automatically That is it. ọ ndị a bụ ndị kwere n'ihe anyị kwere ka anyị na ha ga na-ekwekọ, na-arụkọ, na-afụ ka anyị si eme ife, na-afụkwa ka anyị si eme, maka na ekike anyị ga-adị iche, okwu ọnụ anyị ga-adị ga-adị iche, iche, njem ọkpa anyị ga-adị ga-adị iche, iche, enyemekọrịta onwe anyị ga-adị iche, ga-adị iche, nrikọta ọnụ anyị ga-adị iche. Ga-adị iche. Vuge ka anyị si eme ihe ọbụla anyị ga na-eme ga na-adị iche. So onye nwa bụ ihe ga na-eme ka ndị ọzọ na-amata ka anyị si eme, ewere anyị merezi example. So na anyị nwa ga na-akpali ha akpali, anyị ga-eji esetikwara ha example how the Christian preach for those that don't understand the word of God. So anyị ga-anọkwa ka ndị evangelism, anyị ga-anọkwa ka ndị ọrụ, anyị ga-anọkwa ka ndị nkụzi, anyị ga-anọkwa ka ndị nchekwa, anyị ga-anọkwa ka ndị ọkaiwu, anyị ga-anọkwa ka ndị agha, anyị ga-anọkwa ka otu ahụ ndị ọbụla sa nọ n'obodo, anyị ga-anọkwa otu ahụ. So that is why we are calling the Igbo Youth Movement to join us so that we can plan it together and divide the work so that everybody Ihe anyị need bụ research institute. Ihe anyị need bụ ebe ndị be anyị ga-eje to research it. Okay. Ihe a ga-abụ, ihe a ga-abụ, ihe a adịgo, nwanna, ihe a adịgo. A sị m na ihe a adịgo. Onwe ya anyị Ihe na-research a again. ga-abata. I know Ihe my anyị father na-ekwu dị house. apụta. Ihe mere m ji sị gị na Yes, mgbe m sir. ga-abata n'ala Igbo, m ga-azọnye ụkwụ n'ala Igbo niile. Ọ na gị nwa na oge bụ Before ihe anyị eme, anyị emebe ihe anyị chọrọ ime. Ọ na ịmara obe nna gị? The problem nọ, the problem nọ by now agafego ma be nna gị ma ọ na ịmara be nna gị. Ihe anyị need bụ ihe anyị ga-ejide. Ịma na nwata ịma na ijide akara nwata na-abịa gị nso So ka o kedu were ihe akara. ka anyị jidere? Because ọ ihe m kwukwara n'ọnụ here, say that na anyị need ka anyị bịakọta ọnụ ka onye ọbụla kwuo ihe ọ na-eme na No, ihe anyị ga-eji now bụ like agwa na maybe go na Western world. I need to pull, okay, ebigo na n'obodo ndị ọcha, I need iji through ma ụmụ anyị and every other thing wee puluo those things anyị na-agbaje ka anyị jee fụ na be ndị ọcha, wute be anyị. At least onye be anyị, onye ụmụ anyị ma ebe a na-amụ aka ọlụ, ma ebe a na-discover so many things. Ifu that na nwa ga-esi na n'ụlọ akwụkwọ pụta, ọ sị gị, "Papa, na ọkụ a na-tabili anya na onwe ihe a bụ egota ya mee the thing, ọ na na-enwe ọkụ steady." Ijide ihe nwa, ijide ihe nwatakịrị chọrọ, ọ chọrọ gị bịaba. Ọnya bụ ofu okwu anyị na-ekwu na Ọ ya ka Ya m sị research na ihe niile institute. adịgo. Anyị chọrọ Ihe ka ori niile anyị ego. adịgo. Ịma na anyị nwere ego. Nke mbụ bụ na anyị chọrọ ka ọ bụrụ ihe a na-eme village to village. So ịbịa na every village, o nwere ihe a na-akpọ hall obodo. Then ịbịa na hall obodo ahụ, ebe a ka a ga ndị youth obodo a ga na-agbakọ. Then enwe onye mara ihe ahụ ị na-ekwu kịta now bụ technology, bụ institution. Then ọ ndị ahụ bụ ihe ga na-abịa agwa ndị obodo ahụ what they're going to do to save their life. You understand me? So, Oga ewe n'iwe, sorry, oga ewe n'iwe, oga ewe n'iwe. The level a nọ na ya now, abụghịzi that level. Ka m gwa gị ihe na-eme now. Ngwa, bring Ọ bụ it, like break na it down. Yes, ọ bụ like na ị chọọ ime ihe a now, we start from states. That is five states of Igbo land nwee one research institute bụ anyị nwa establish. Now from that state own, he would abazie down to local governments one after the other, maybe every 4 years, every 5 years. Ana m agwa gị na ihe journey a anyị na-achọ ịbanye ya abụrụ journey na ịbịa na nke village, ihe a na-abịa, onye ma ka ọ bịa kọwaa, aṅụalụ gị mmanya na anyị akarịgo that level. Ihe na-eme kịta now. Okay, aghọtago m ebe ị na-akọwa, aghọtago m ebe ị na-eji ihe ị na-achịkọwa. Bụ dịka ọ bụrụ na anyị ga-arụnwu ebe anyị ga na-akụziri ndị mmadụ ife ha ga na-eme ka ọ na-abara ha uru without even talking to anybody. Technologically, yes. So which is that is what Obi Nwanne Foundation no stand for, because the Obi Nwanne Foundation stand for na stand based on na anyị ga-emepe institution ebe a na-eme ndị mmadụ integration, and anyị ga-emekwa ebe ọ ga-abịa emecha gị integration, agwakwa gị ebe ị ga-eje rụba ọrụ ozugbo ozugbo, because ọ nwa ga na-akụziri gị how to do this and how to do that, and anyị nwa ga-egotekwa technology anyị ga-eji wee mee gị ka imebe. Example, like anyị nye gị nkụzi nke etu a si akwa akwa, then anyị ga-ego machine a ga-enyekwa gị iwere na-akwa dị akwa, and anyị ga-agụkwa ndị nke ga na-elekwa akwa ahụ na-akwata. Anyị ga Mba. na pages. Mba, nke anwa ga-adị more expensive. Ewe n'iwe. Yes, ọ ga-adị more expensive. I need a kind of, I use the word research institute. This research institute ga-abụ ebe ndị mmadụ ga-abịa na I was in Spain, onwe ebe a na-akpọ onwe INEM. INEM bụ ndị a na-enye ndị mmadụ ọrụ. Ọ dị ka in German, ka ihe ka a na-akpọ ya na German. I'm coming, I will remember it in German. So those job center, kind of job center, ịma na job center in German, nwere like ndị ha nwekwa an institutions nwere ebe ndị mmadụ na-eje, ma ebe a na-amụ ọrụ and ebe a na-research other things. Etu a ihe a na-akpọ ya na Spain is INEM. Okay, in INEM, o nwere mgbe abịa like ịdị out of work, ha kwa gị ụgwọ, agwa gị bịa ebe a ga-amụ ọrụ. Ebe a ka a na-eji amụ ma welding, ma ime onwe welding. Welding dị two types: welding n'ime mmiri and welding ordinary welding. Eh? Ee, nwanne m, ee, o nwere onye batara nụ, chief, otu onye otu anyị na Amerịka. So ọ just bata ana, ọ dịkwa ka ọ nọ audio. So chirechere m. Correct. Chief Chika Daniel batara. So Chief Chika Daniel, anyị na-ekene gị, na-anabatakwa gị n'obi ebe anyị nọ na-ekwu maka ọdịmma nke ndị Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Deje o. Anyị nọzi na mmechi sef. Obi nwanne, thank you. Oke ịchọzi ịhapụzi ya obi. Ee, nwanna nke merenụ bụ na ihe niile adịchago, a sị gị Ọ butuo. bụrụ ya ekwu ka chief kwuo, gị nwa wee kenezie chief, wee nabazie na ọka esi eme na. Ngwan chief, ngwan ya kwuo before na apụ n'abalị. Ee, ekeleli m. Ịma na onye anọrọ ike anọ wee nye ozu na-esi n'ọgba were abụọ. Ee. Otu a. Mana ekele Otu a. ka m na-ekene unu, ekene onye ọbụla arizu unu. The program abatara m mgbe o bidoro, adị m sorry because o nwee ebe njebe na ọ bụrụ na m batara na the program ma nwee ma contribute. Ee, so ekene m everybody and n'ike nke Chineke, anyone ọzọ a ga-emezi next time, mma bata na ya mma mma. Amen. Ndewo, ndewo. Chief, dem. Ndewo. Yes. Ndewo. Ndewo, chief. Yes, sir, thank Kekwa you. n'afa gị, kekwa n'afa gị, ewe Okay, n'iwe. mụnwa bụ Kekwa n'afa. Mụnwa bụ Chief Daniel Chika, mụnwa bụ onye Ọka. Okay. Mụnwa bụ Ikenna Ụsayoye, onye Enugu Ezike. Okay, Enugu Ezike, okay, Nsụka, okay. Yes. Okay. Mụnwa nọ, anọ m US, anọ m Texas. Okay, mụnwa anọ m Nigeria na, but ebezi m na Madrid. Okay, good, very good. Yeah. It's a pleasure. My pleasure too. Yeah. Chief, ndewo, anyị Good kene. now. At least ị mara ịfụgoro ka anyị si akpakọ na anyị anọ na ọ 2 hours ka anyị kwuru anyị ga-anọ ya, ka Chinechere m ka ọ bakwa another work. Ịmara obodo oyibo anyị nọ na time ka eji eme ife ọbụla, so automatically ana m ekene onye ọbụla bịara nọnyere anyị n'ụbọchị taa, ma ori ego na ụkọ ego ọ nwanne anyị nwoke ọ nọkwa na ebe m na ya nọ meet ya bụ na Nsụka, kedu ya na-akpọ ya, ebe Nsụka Diaspora Union. So anaghị ebe akwa ka onye otu ya wee mekwe ka m mara na-ekwe ka ọ dị anyị wee bịa ọbụna Nsụka anyị wee kpọba nkata. So ọ ka anyị na-akpazi nkata ka ya nwa na onwe ji wee sị ka ya bịa soro anyị wee marakwa ka ihe si aga n'ihe anyị na-akpa nkata ya. So ekene Very good. Na-asụkwa ya gasị ya nọrọkwa ọfụma na platform a, platform Igbo niile, platform wepụtara Ise. Igbo ka ọ dị Igbo na mma, platform mere ka ndị Ise. be anyị bịa were ewe kwube eziokwu ka ọ dị onye atụ na-asị, because na onye kwujoro nwanne ya ekwujoro onwe ya, onye gburu nwanne ya egburu onwe ya, onye ghọrịrị nwanne ya ghọrịrị onwe ya. So afọrọ m ihe anyị na-esere okwu na-abụrụ na onye ọbụla kwubere nke bụ eziokwu bụ udochia. So ana m ekene Chinechere m, na-asị ngwa, ee, ikenezi ụmụnne gị, gị werezie aka gị nabazie, then ndị ọzọkwa anyị na-ekene onwe anyị na-ana one by one, anyị anachakwa, maka na onye bịara afịa ga na-ana. Ekene m unu, ụmụ Igbo. Thank you. Asị m unu nke onye nwere ya jidesie ike, nke bụ nke ọma ị na-eme ya ọfụma. Ihe eji mara onye Igbo bụ na ịkpụnye aka elu na-ekwu eziokwu, maka na ikwuru eziokwu ị ga-anwụ, ịtụkwa na asị ị ga-eme gịnị? Ị ga-anwụ. So ọ ka mma na ya ghara kwuo eziokwu. So ụmụ Igbo, biko nụ, na-abịa na anyị nso na enwere ihe anyị ji, enwere ihe anyị emenwu, ihe anyị emere onwe anyị ka o wee dịrị anyị mma. Ọpụpụ ka m na-apụ ya, ka m kenekwa unu ọzọ wee si unu ihe ọma mekwara unu. Ise. Na from echi a na-abanye rukwe na mgbe ọ ga-akwụkwa. Daalụ n'ụmụ Igbo, ekene m unu. Thank you. Ndewo nwanne m, ndewo nwanne m, ya gaziele gị, ya gaziele gị. Ekene m. Ndewo, Chinechere m ezibekwe, ndewo. Ee, oriego na ụkọ ego. Ee, dogbu akata aka nwanne m. Ee, ịfụgonu ka o si ada. Ee, ebe a ka Peter and Paul ga-abụ ha ga-echekwa ha fụkwa na nwoke kwechikwara. Otu a ka ọ dị. Maka na Afọ m ya. eziokwu ka anyị ga-ekwugide wee nweta onwe anyị. Otu a ka ọ dị, otu a ka ọ Eche dị. bụ na eke ọ bụ na onye ego na ego ka nọ na ọ nọ na ọ ka nọ na Naịjirịa na Igbo anyị ebe a. Ee, ọ gara eche ka ụlọ anyị echere anyị onye Nsụka bụrụ ụlọ ka ọ bụ ya dịzi Enugu Steeti ọrịa. Ọ gara eche ka ụlọ anyị the youth leaders na their respective villages, village youths. Ọ ma anya ọ onye nwanụ ka ọ na-ekwu na o sogo n'ihe a na, mana ọ batagoro nọọsụ ka akọwa ọfụma na nke ahụ akọwara ọfụma na ya nwa ga-esokwa wee mee ka ndị be anyị mara exactly what we need to do, alaba ya adị mma. O kwuchaghị a lot of things, so ihe a ga-emezi na aga m anabata ya na engine room, then onye nwere onwe ya abịazie ajụbazie ya ajụjụ ihe ndị a niile. Ọ bụzi na ya nwere onwe ya kọwatacha nwuo, ghọtakwa ka anyị si eme, ghọtakwa ebe anyị na-eje, then ọ bụ na ife na-edo ya anya, then o tinye aka n'akwụkwọ na. Okay. Ibi ya emezi bụ ihe akabara ka i follow this guy up, ibugo ụwa na nwoke nwe obere nwa exam mere nere ya ọkụ gị o mege ike na nakata. Achọbaziri achọba, ọ dịzie ka na ihe nwa na-esevughị esevu, because every organization na-enwe structure, and structure ahụ na-adịgodo down before a na-eme anything ọ bụla a na-eme. Onye anwa gwara anyị weta ọnụ o ji eri ede na anyị ya eweta iwe ahụ nwanne nwere 2 days or no, ọ bụkwa na-echi or something like that. Ee, so na ihe dozi na ya bụ na anyị eschedule meeting ya mgbe ọzọ anyị enwe, because ego dị n'aka mmadụ already, and ego na mmadụ ara anọ. Ọ ga na-awọrị gị. Ee, ego na mmadụ ara anọ ka o wee nwee ike lụọ wee ji wee nye ego ahụ. So n'ihi ama mgbe ihe ete etinye meeting ka onye ọbụla gazite ka e wee kụọ ọgbọ wee weta information na-eti. Ọ bụrụ na oke ọ bụkwanụ na mụnwa ga-enye gị nọmba ya, gị kpọọ ya, ọ ga-adịkwa oke. Ọrụ gị bụ chairman, ọrụ na ike shiri ka esi alitu. Ihe eme bụ ịkụọ ya n'igwe, isi ya nwoke m appointment i nyere n'ife erugo na anyị ebido mere iwe ma mgbe duele. So na meeting, gbazie meeting, gwa ya na meeting ya dum wedole ihe niile ahụ ya ezu ozuru na anyị continue, anyị move on. Enwere time, delay is dangerous maka the space. Ya aghọtara m. So nsogbu adịrọ, aghọtara m ebe i si abịa and aga m emekwa ya mpụ kịta ka m derie reminder message, marakwa na ọ bụ ife anyị kwuru ka ọ na-eme. So all from there ka ọ ga-eji wee gwazie anyị weda na uche ya dịkwa ka uche ya dị, ka o nwere ihe ọ na-agabiga, because this time anyị achọrọ egwuregwu n'ife anyị na-eme. So Oliego Nuko Ego, ọ onye a bụ otu onye na ndị wepụtara onwe ha, is a leader of a foundation, ya bụ Caregivers National Foundation. Ha nọkwa na bai, ha nwekwara ọtụtụ ndị mmadụ na five steeti. So and ọ nọkwa na obi nwanne. So anyị niile bụ ndị bịakọtara ọnụ ka anyị mara ife anyị ga-eme ka anyị medo ife ị na-ekwu okwu ya now, because o nwere ihe na-ekwu bụ about the job center, about Correct. Job center. Research Institute. Yeah, job center ebe a na-abịa anara information of ka ọ ga-esi dịrị onye ọbụla mma. Nke ọbụla ị na-achọ, ị bịa information center, then akụzichara gị ife ahụ, gwacha ka ọ ga-esi dị, then agwakwa gị ebe ị ga-eje mebie. So all those things bụ ife anyị na-ekwu nke onye ma anyị batazie. So otu ọ bụ research center bụ nke dị gị n'isi na ebe na-etinye ya na ị ga direct nwe ọnya ka ọ na ha akọwa, eburuzi onye ga-abịa direct ya ka ọ dị ka otu ahụ o si dị gị n'isi, because otu isi ekwu okwu na-atụ ya aka, enwere ife dị n'ime ya. So o nwekwara ndị ọ bụ ife ọzọ bụ ife dị ha n'ime. So a ga-enwecha that kind thing in different way, which is in this Germany anyị nọ n'ime ya, enwere many institution, enwere ebe a na-ajụ maka obodo, enwere ebe a na-ajụ maka ọrụ aka, enwere ebe a na-ajụ maka ịmụ akwụkwọ, enwere ebe a na-ajụ maka ichekwa obodo, enwere ebe a na-ajụ maka iso wee na-enyere obodo aka. So ihe ndị a niile bụ institution anọ ha ncha niile bi anyị na-ekwu okwu na anyị ga-arụchara ya office ebe ndị mmadụ ga na-abịa na-ajụ ajụjụ ma na-enweta ife ọbụla ha chọrọ. Even na onwe ihe mere n'obodo, ọkwa ebe ahụ ka a ga-akpọ wee gwakwa ha na-ekwu ihe na-eme ka e wee nwee ike ịtụsa ya n'ụwa niile. So onye bụ ife niile ahụ obi nwanne ji wee bute media m butere na ọ bụ ka anyị wee gbaa mbọ fụ that na ihe ọbụla onye ọbụla chọrọ na ka a ga na-emeri ya n'ala Igbo. So o rugo mgbe anyị ga-agba ikwu okwu, anyị eme ya ka anyị si wee kwuo. Ọ bụrụ na ihe anyị ga-anata gọọmenti, ga-agbakwa ka nata ya gọọmenti nke taa ka nke echi ha ga-enye anyị wee nyere ndị be anyị aka, because ndị be anyị niile nọ na-erite ego ụgwọ ọnwa n'ihe na-eme na be anyị. Okay. Nwanne mmadụ, ekene m Chief, ekenekwa m ebe ọkwefe ihe anyị na-ekwu ya na o nwere okwu ndị mmadụ, okwu ekwuru mgbe anwa, asị gị that na the Rome was not built in a day. Otu a ka ọ dị. Now all these institutions ịkpọrọ afọ ihe a now nọkwa under job center according to Spanish way ya na-abịa bụ INEM. Okay, INEM. Now ee, ọ bụ ụlọ ihe anyị ga-eme, ọ ya ga-ebido from one before agụa two wee luo three. Ihe niile anwa ọ na-emezi expand, ị na-enwetazi ndị niile ị na-akpa afọ ihe a now, or expansion of INEM or expansion of job center ga give birth to all these things ị na-ekwu ya na. Mana ihe anyị need dilu from the beginning bụ na anyị afụgoda na ụka analụgo obi onye ọbụla with miracle. Now that miracle now ka mụ na gị na-adị bọnk si na o nwere ihe dịka miracle anywhere. Ọ ihe Maazị Ezeakụ na-ekwu and ihe ahụ na-ekwu bụ eziokwu. Nwere anything dịka miracle? Ihe niile bụ ọ gaghị ọ bụrụ na ụmụ anyị amụta. Do you know that na let me come closer now. Na Nigeria now bụ heat na-eme na Nigeria, ọ bụrụ na oyi na-atụ na Nigeria. And na kemgbe mụ na gị ji mara ife, nwebere fan alụrụ na Nigeria bụ made in Nigeria. Mana ọ bụ na-enwe research, enwe na-enwe research institute nwere ike research how to build fan. Ọ mgbe aka eji nwebezie fan made in Nigeria. Correct. So. So these are the things we're talking about, and those research institute ha bụrụ ihe, because ịbịa gbasaa aka gị, nweta ebe a na-eme nke a, nwee ebe na-eme nke a, mee ebe na-eme nke a, like these ones ịkpọrọ afa gbadata bụ a na-give birth to it one after the other. Yes, ebe a na-amụ aka ọrụ, ebe a na-eme research, mara ya ga-abịa eweta nke eweta 18 na B, ọ bụrụ C. Ọ ebe a ka ị ga-anọgide anọkọta. Do you know that na mgbe ebidoro ọgụ Syria, mgbe ebidoro ọgụ Syria and every other thing, na the ISIS na-ele a liter of fuel, no, a liter of crude oil $30, mana international market nọ na 40 something na be 60 something. So emesizie ha refine bazie, ha nọ na camp, ha nọ ebe a na refine oil. All engineers matara ihe niile anwa. These are what we need to do. These are anyị need ebe a agba anọkata etu anaghị asị that na ee na n'Igbo o nwere one engineer eme arrest na Rome airport. Ghọtago? Holland na Rome eme ya eme mgbe ahụ anọ m Italy, eme ya arrest, eme ya ọ bụrụ onye Iran ka ọ bụ. Mgbe emebezi investigation, ọ bụ nnọọ ya nwa na-alụ the whole drone eji achụ ndị mmadụ, eji adịghị achụ ndị terrorism ma n'ime ọfịa, ma eji eje ọgụ, ma everything. Ọ bụ nnọọ the guy bụ initiator of drone. FBI na America nye order, amara na na-efollow ya, o rute Italy, chọọ ịda na Italy, enye Italian gọọmenti order, eme ya arrest. Ka eme ya arrest, one journalist nọ na Iran kechie isi na-eme ka ọ find out ihe a na-eme na Iran, injustice enwe na Iran, ihe ya ndị Iran mee the girl arrest. Ihe mezi bụ trade by barter ka emezi. That is, inye m onye nke anyị unu onye nke unu, because onye nke anyị so that is the power of technology, and that is the area I'm going. Okay. Mba, Eh? ebe ị na-ekwukwa n'ụzọ, mụnwa na-ekwukwa na ebe ị na-aga na ụzọ dị ya nọ na o nwere ihe a ga-eme wee mee ya na so a ga-anọkọ ọnụ wee kpaa ya ọfụma. So ndị nke ahụ m na-anabatazi gị ebe anyị na-esi ihe ndị a niile ka anyị ma ka anyị ga-esi mee ka ọ bịa na mmezu, because me na-abatago. Correct. Ndewo. Correct. Ngwa ngwa. Udo, nwanne m. Ka anyị na-agbuo n'anya anyị na ọnụ na echi bụ ọlụ. Ngwara, nwanne m, thank you so much, eh? You're welcome. You're welcome, man. All right, good night, eh? Thank you. Anyị ga na-atụkwa, anyị ga na-atụkwa gị. Anyway, mgbe anyị nọkọziri ọnụ, a na-atụghezi link, anyị na-akpazi ya, gị na-abịa na-agwakwa. No, any information, anything, make a malo, I will create time for it. Okay, nna m, daalụ, deje. All right, nwanne, deje, nwanne m, anyaleka. All right, good night, yeah. Hai, ọkụ ọ na-adị mbido akwa na afịa ahụ, mana abalị ọ ga na-atọ ụtọ. Ee, Igbo bụ Igbo, ndị ọma na-ege m ntị, anyị anọkwana ya kwa 2 hours 30 minutes anyị anọkwana. So ekele dịrị ụmụnne m ndị bịara nọnyere m na mgbede ọma a. Ya anyị na-ekwu okwu ya bụ ka ọ dịrị Igbo niile na mma, dịrị onye ọbụla nọ n'ala Igbo na mma, ebe ọbụla ị nọ n'ụwa niile, fụ nwanne gị bụrụ onye Igbo, ime ịmara ihe ahụ na-adị gị ma na-emekwa ya o ịghọtago, ọ marakwa nke na-adị ya ma ọ na-emekwa gị. So obi nwanne anaghị aga na ndị otu ndị na-achọ nsogbu ma ọ ndị na-aka onwe ha ọnụ, mana sometimes ịkọ ọnụ abụchaghị na ọ bụ ya bụ nsogbu. Na nsogbu bụ onye akọrọ ọnụ makwa eji wee kọ ya ọnụ. So na movement anyị na-achọ ibido kịta bụ movement ọ ga-abụ anyị bido, ị mara ihe ahụ ji eti mkpu since 2013 with Nnamdi Kanu, gagide bakwuo na Simon, gagidekwa na-etikwara unu n'obi nwanne. O nwere ihe Mbaka mama amahọ, o nweghị Ebuka Obi mama amahọ, o nweghị gọvanọ anyị mama amahọ, o nweghị ndị sị na ha gụrụ akwụkwọ mama amarọ. Kama ọ bụrụ na ọ bụ ka m ga-esi sụọ ya n'oyibo ka m amarọ, but m ga-eme nwe practical mekarịa ha nwa gụrụ akwụkwọ ahụ. So the people nwere talent na the people nwere wisdom bụ ife m na-achọ kịta n'ala Igbo n'ụwa niile. Anọzina na social media ka anyị na-ekwusa okwu, ka anyị bịa na-egosi ndị be anyị exactly what we are talking about. Ọ bụrụ na cup a ka anyị chọrọ ka anyị gosi ndị be anyị ka esi arụ ya, then let us come and talk about this cup. Gwa if you want to know more, contact this number. Ka a na-eme ya as action, because many of our people bụ onye bịa na social media, ọ gwa gị n'oge eme enu, ọ gwa gị n'oge eme ana, isizie ka anyị jezie ebe a ga-eme ka ọ pụta ihe, ọgba ọsọ. Ọ bụrụ ọka mma na advisers ọ ife a na-egbu ndị na-abata n'obi nwanne kọsị ịbata n'obi nwanne chee na ọka bịa rie ndị be anyị mugu, ọka bịa wuo ndị be anyị kpaa ego. Obi nwanne ada anabata ya. Onye a mere o ji dị ka ma na ha eme ka fa si eme, mebi na amaghọ m ama, mebi na adị m eri ego, mebi na adị m enye give away, mebi na achọrọ m igo customer ya, dị ka ma mara ife m nwere ike ime wee chi unu niile together. Ebe m gba aka wee nọ na this level nọ n'obi nwanne ụwa niile, ka ezi ọ bụ na ntinyezie ya aghụghọ ọdịnukwu ga-agbakarị m n'ọsọ na mgba makarị m n'ọsọ. Ya ka m ji wee neche anya sị mba, aga m eji megide wee so unu. Ya ka m ji wee wepụta mmụọ, dọtuo mmụọ a na-akpọ mmụọ ndị obi nwanne, maka na asị m gbuo ụmụnne m na-emegide m, megbunwu ha, mmemepụ mmadụ ọbara. So na kedu ihe m nwere ike ime ụmụnne m a ka isi gbakọ ha ọnụ, ka ha ghọtagoro ihe m ghọtara? Because na ha na-abịakwa ayọ m ego, na-ayọ m enyemaka, mana ana m akụziri ife ha ga na-eme ka ọ na-agaziri ife ha, rapụzie nke m na-akụziri ha, na-achọ ego m, na-asị ụna na-echekwa echiche kedu ka m si kpata ego a? Ụna na-ajụkwa m kedu ihe kpanyere m ego a? Ụna na-ajụkwa m kedu ka m si taa afụ kpata ego a? No, ihe na-achọ bụ give me the money. After all, ọ dị izi mkpata n'obodo oyibo. So we need to educate ourselves. Ihe ahụ ma gwa ya nwanne gị, ihe ahụ ka ị si enweta ya, gwa ya nwanne gị ka o soro wee na-enweta ya, ka ọ rapụ ịbụ ihe ofu onye na-enweta, onye ọzọ na-ewere ya anya ọkụ. Many of our people have corrupt, but ya ma jebe na ndị dị corrupt ya ga-ejebe bụ na ị mara na ị likiri ihe a na-eme, bata na-ekwe iwu na-eso ha. Ọ bụ na ikwete na iwu ahụ na-eso ha, then gị join ya, maka na anyị ga-akụzi ka esi achị ọchịchị, anyị ga-akụzi ọtụtụ ihe dị iche iche. Anyị ga-eme gị ka ị mara that na ihe ahụ anyị na-agwa gị ndị ụka na-adịghị emete, anyị chọrọ ịdị na-emete ya. Ị ga-ata onwe gị ahụhụ before ị nwetebe ihe ị na-achọ. Ị ga-ada ada n'elu, even ego dago n'elu, ị ga-ata ahụhụ wee mee ka ego ahụ bụrụkwa ihe ga-adịgide gị n'aka. So enwere mgbe a ga-abịa na-agwa gị ihe dị na Baịbụl, na-agwa gị ihe dị na, na-agwa gị ihe dị na n'obodo oyibo, ma ị nọ n'ala Igbo, na-agwa gị ihe dị na mgbe gboo. O nwere ihe ndị a niile ga-enyere gị aka na-abụrụ nke ahụ bụ nke ga-enyere gị aka ka iwe wee dịkwa ndụ ọzọ. Ọ bụrụ ya bụ iri nri, iyi akwa, ịnya moto, ịnya bicycle, ịkpa egwu, ọ bụ ọ gwụchakwa ihe na-enye gị joy, ọ gwụchakwa ihe na-atara afụ ya n'ụwa ahụ, ka ị wee nyaa moto ọma, yie ezigbo akwa, gụọ ezigbo phone, rụọ ụlọ enu, ịrụchazi ụlọ enu, maybe golden house, then ị na-ịpụ chipụ ụtụtụ, ịnyarị ya pụọ, ịnyarị ya pụọ, park ya n'akụkụ, wee baa n'office. Ịba n'office, na-emegharị aka, na-atype akwụkwọ, na-ede ihe edere ede, na-ede ihe ndị mmadụ mere eme. Imecha ya, gị bakwa moto gị, gị nata. Ịnata, gị rigoro n'ụlọ gị. Irigoro n'ụlọ gị, gị gbanye television na-ekiri Okechukwu Ugwebo na-ezi ozi ọma nke Chukwu. Ikirikata ya, ikirikata, ike gwụ gị, ya lara ụla. Ịlahụla, ịmanye na otu gị muvukwa, gị jebe. Ihe ndị a niile eketa na kedu ebe o buga eje? Kedu ebe ihe niile abuga eje? That is why you people do not understand the system of the white people. These people mere be for do not simple, mana ndị be anyị chọrọ ị na-eme ka ọ na-afịa arụ. Ịbịa gị esi ndị mmadụ ji ekpebe ekpere, ha kpebe ekpere, mana gị nwa na oge bụzi ihe na-eri ndị ekpere na-ekpete anụ. Ndị be anyị ga-abatakwa na support ife ndị a. Gị nwa na support ife ndị a, jụgodo onwe gị ajụjụ na otu ahụ isi asupport ndị a, ị ga-achọ ka ụmụ gị dị ka ndị ahụ ị na-asupport na-akụziri ife? Like ịpụta gị na-asupport onye ma na ihe ahụ na-eme ndị mmadụ na-eme ya ụmụ gị na ọ ma dị gị mma, kedu ihe iji asupportzi onye ahụ? Ụmụ Igbo ga-apụta, ụmụ ikorobịa Igbo ga-apụta si na ha bụ ndị amụma. Amụma ha na-ebuzi bụ ịkpọkọ ụmụ mmadụ. Ịmakwana o nwere mgbe be anyị ị nweghị right to convince or confuse a child of person. O nwere mgbe ọ ga-abụ ị nwere ike ịgwa mmadụ okwu, ị nwere ike ịgwa nwa mmadụ okwu ma ị naghị excuse to their papa or mama. Mana kịta na ahụ emeghị, kịta na ahụ ọ dịzie ka as if to say that na onwe ọzọ enwe onye nwe onye na-aga n'ụzọ. Otu a kịta na ahụ ndị ụka, ndị ụmụnna ya, Ebuka Obi na Mbaka na Odumeje nọkọta obuoro gị amụma na ndị bụ nsogbu anyị bụ gọọmenti. Then Odumeje, what are you doing to make sure na that gọọmenti bụ nsogbu anyị na ha budobere nsogbu anyị? Ọsọ ikwue n'ọnụ ndị otu na na-agbasasị ya, it doesn't make sense. Nnamdị ka na-ekwu na akwukarị unu niile ka ebe ọ nọ today, ọ ịbịa na-ekele m na the wise. You are a wise man, you tell them truth without fear and ịnakpuo jee ribe nwunye gị ọrụ, nenebe ụmụ gị, gbaa ebe television, ribe ego ndị ụka na-atụtara gị, ribe ndị ego ndị ọhịrị ahụ na-emegide anyị na gọọmenti na-eso na-enye gị iji eme ite esoro udo. Mbọsị a o nwere mgbe ị ga-ana ebe ahụ ma ọ ga-agbacha gị arụ maka onye nwa na-eri ego obodo gị. Mbọsị a gị nwa bụ Odumeje, anyị fụrụ gị ebe i jere jee meet ya Ọjị Ụzọ Kanụ. Anyị fụchara sign inyechara. Then anyị fụrụ gị ebe i jere meet governor of Ebonyi State. You have been collecting money from all the politicians. Right now gị bịa na-agwa anyị na Nigeria supposed to be doing this, Nigeria supposed to be doing that, but you are meeting the governor that is supposed to be doing what you are talking about. Why can't you talk to all the governors in a meet in Azo Odumeje? If the way unu is the wicked, and because our people are gullible, our people na-enweghị reason of the our people enweghị future, and that is why problem ji dị mbodo anyị n'ime imiticha ndị governors ya. Why can't you talk to these people? Okay, nwere ike isi na talk to them, then why can't you be mentioning their name? Say, "Governor of Anambra State, Chukwuma Soludo, you are not working," and that you are not working, you will not go to that seat again. That is how a child of God speak. Even Jesus Christ was telling the whole Pharisees leaders what they're supposed to be doing for the masses. But Odumeje cannot stand boldly to talk to bad governors, to talk to bad leaders, to talk to even bad traditional rulers, to talk to even bad religion leaders, because he is a sinner. He's also a bad person. That is why they are hiding under the Jesus or under something that you cannot question them to be doing nonsense. And people are perishing because of that. Obi Kubana, chief priest, was Odumeje friend. Have Odumeje talk about city boys? Because na ndị ya na ya na-emekọ ihe nọ na ya. But ọ tụtụrụ microphone na-agwa Tinubu okwu anyhow. Ọ tụtụrụ microphone na-agwa ndị ọchịchị okwu anyhow. Have Odumeje talk to chief priest and Obi Kubana for this wrong move they call city boys? All of you keep doing the same thing. All of you keep doing the same thing. Why sometimes I ask, why do you people can you know you do this kind wicked? If on social media claim Odumeje talking how you like, whether it's affected Igbo race or whether it affected your religion race, it doesn't even care. Nobody can talk to you. Nobody can do anything that you are in daboski dabosa. You just they talk like you like. Mbọsị ka kwuru about Nnamdi Kanu, no highest person even na ị ga-support ezi Biafra ka gaba just like that. Anyị efiche echekwa gị, kwuchekwa maka gị, eclose kwa nke ahụ nke bịakwa na president Nigeria, ọ na ha dafụ nke ndị Trump, ọ na ha dafụ nke American, nke Russia, nke Putin. Ikwuchakwa otu ọ na-akpụkwa ga-epụtakwasịkwa ka ịgwakwa ha eziokwu si release Nnamdi Kanu na ọ bụ ezigbo mmadụ ka ọ bụ na onwe ihe ọbụla mere ihe na nke a ga-eme nke ahụ emekwa. Returning of Nnamdi Kanu ga-abụ disaster. Nke ahụ ewukwa ikanwukwa the gut ịpụtakwa gị na-agwa ụmụ Igbo what they need to hear. Ọ bụ na ị chọrọ ime ebe ahụ as a research center ka nwanne anyị nwoke na-eme, ị turn that place ọ bụ research center. Inyere ụmụ ogbenye a n'ebe ahụ aka, nye ha contact, gwa Obi Cubana ka ekosi akpata ego ya, bute ego a ka iwe na-enyere ndị ụka gị aka. Asị na onye ọbụla na-abịa ụka Odumeje na onweghị onye ọbụla bụ onye na-arụ ọrụ ma onye na-agba aka ego nke ga-apụ. Ọ Ebuka Obi, Ebuka Obi bụ somebody ndị Lagos chọrọ ịchụpụ ya, maka na Tinubu agwabago ha that na every Igbo man business na Lagos State, na a lot of them will lose their business, because na before Tinubu arigoro, enyebego Ebuka Obi sign n'ebe ahụ ọ rụrụ ụlọ ụka ya na Lagos. So Ebuka Obi enweghị alternative than to go and meet Governor Hope Uzodinma, and there is no alternative Hope Uzodinma ga-enye. Onweghị alternative Hope Uzodinma nwere ọ ga-eyuzu wee deceive ndị Imo State except through Ebuka Obi, and that is the agreement Ebuka Obi and the Imo State Governor Hope Uzodinma. You people know when they do this meeting. Today, Ebuka Obi signed agreement with Hope Uzodinma that APC will be ruling our Imo State and ruling part of Igbo land until Tinubu achịcha. And Nnamdi Kanu bụ ndị a ga-eji wee mee political solution. That na ọ bụ na egwu kaba akaba, then imagine na mbọsị a ga-erelease Nnamdi Kanu, a ga-agwa Ebuka Obi ka o buo ya n'amụma, because they was trying to release Nnamdi Kanu mgbe ahụ Ebuka Obi buru ya n'amụma last time. But na o nwere ihe bịa hook kwa ha n'onu, ha gba break the thing, pain na Ebuka Obi, flash kwa Ebuka Obi memory down. So n'ife ifuru a na-ewere Ebuka Obi na-ekpokọ ndị ụmụ Igbo ọnụ, ọ ka ha ma na ha ga-ekpokọtanwu nke ga-agafe dị ihe Nnamdi Kanu mere. Enwetaghị na nke ga-agafe ihe Nnamdi Kanu mere. Ọ bụ na Nnamdi Kanu bịakwa mmekwu ihe ọhụụ ga-eme, ọkwa Ebuka Obi nwere ike eyuzo ekesi yuzo Mbaka. O kwuru si that na good luck is bad luck. The way they are using our religion leaders is the part of the reason I created Obi Nwanne Igbo TV. And ọ bụrụ ihe ọ ga-abụ na-agwa gị iwe mechie ntị gị na mgbe anyị ga-ewepụta akara igwe, wepụta platform ị ga-eji wee nabata ka anyị kpaa ihe anyị na-akpọ ọnụ, mee ya eme n'aka, because ihe eji wee mara Obi Nwanne bụ ekwu eme. Ọ bụghị ịbịa na-akpọ m na nọmba m na-adisturb m ka edi nke a. No, ị ga-eso n'ihe a na-eme ka Igbo dị mma. Anyị ga-equestion ndị isi ụka anyị, anyị ga-equestion ndị governor anyị, anyị ga-equestion ndị igwe anyị, anyị ga-equestion ndị eze anyị, anyị ga-equestion ndị youth anyị, anyị ga-equestion ndị security anyị, anyị ga-equestion everybody na-abata and na-apụ n'obodo anyị. We need to create people that going to be asking every individual question of what you are doing, and we will take the permission from government, we take the permission from international community, we take the permission from African Union, we take the permission from all those people that is supporting Nigeria, because we are not going to hide to do whatever we want to do in Igbo land. Ka anyị ga-esi wee ma ndị bụ ndị ọjọọ is loading. City boys na na-eme city boy na na-eme village boys, no wahala. Na anyị ga-esokwu unu wee mee gwa na ihe unu na-eme, unu na-eme nke na-agaghị adị obodo ma anyị etibe mkpu na. We are not going to run away from politics of Igbo land. We are now queuing very, very faster. We are entering politics of Igbo land. We have to do it global. If our governors stop doing what we will tell them to be doing, immediately we release press release. If a governor did not stop what they are doing, there are people complaining, will we arrest all their children in abroad or stop them to be coming in any part of the world? I will not warn our governor two times. My people will not be writing one statement twice. Ọ possible. That is why I say ha ncha na-eje eche na-eche jee eche na-eche before na join ya Obi Nwanne. I need the homo people to come and disturb me again. Ali Igbo must be good before 6 months, before this year end. Ali Igbo must be good. All those people bi n'ime ọhịa ga-apụta n'iro. Anyị ga-ama ndị nọ n'ime ọhịa. Every villages, we need to talk to our forest. This is the time. Every youth that going to join the mission is going to be paid. Maka na ọ bụ ndị agha ka anyị bụ. Agha nke anyị na-ejezi bụ agha ndị ikorobịa, ụmụ agbọghọ na ụmụ ikorobịa erugo mgbe ha ga-apụta, a na-esi nri n'igwe, na-eri n'igwe, na-enwe aṅụrị, na-atọ our bushes, because oge erugo mgbe anyị ga-agba wire balls to cover all the territorial of Igbo land. That is part of the duty, and the whole Igbo people worldwide must support the project. And when you click, you will understand. We don't want to be hearing Fulani, Fulani ebe anyị nọ na technology world. So don't worry. When you are going to announce our movement, you are going to know the people that are behind the movement. And there is one thing I always tell my people. Okay, for unu nwa bụ ndị ka na-eji Biafra wee na-egwu wayo, unu nwa bụ ndị ka na-achọ na ndị Kanu ka ọ pụta ka iwe mara ihe ị ga-emere ebe nna gị, unu nwere onwe na-eche ka Simon wee pụta ka unu wee mara ihe unu ga-eme ebe nna unu. I appeal so that na unu nwere unu ga-echegharị, focus to your village, focus to your village or your people. All the very important. Stop disturbing our people. Our people have wake up and they are willing to work. If you say you are government, help them as a government. If you say you are a religion, help them as a religion. Stop issuing a threat from outside abroad to our people. It is called exercising a terrorist act in the life of the people. When it will start, agaghị agwa unu ugboro na abụọ na kpuo unu na be nne na nna unu, jee mara ihe unu ga-eji eme ego ndozi ebe anyị. Ọ bụghị ịpụta na social media were Biafra wee na-destroy the mindset of people. Ndị dịka Gentle Yahoo, anyị ga-asị gị pụta. Ị chọrọ ichekwa obodo, ị ga-apụta chekwa obodo. Ịma mbụ onye nọ n'ime ọhịa wee na-agwa ndị Igbo okwu na Igbo karịrị nonsense. So all ndị Imo State ka anyị ga-aya report zi all over the world. Anywhere we find Imo State, then Imo State are supporting terrorists if they did not fish out and bring Gentle Yahoo outside, because Igbo are going to be doing things together, and anything that we are saying about any state, the other four, five, six, seven states and our collaboration people will fight this state and make sure that this state pull the danger that is in their state down. And orugo mgbe ị na-agafe n'obodo gị na-eje obodo onye ọzọ, ọ anyị nwa ga-abụ our toll gate. Ndị polisi nọrọgodo ebe a na ndị army nọ ebe anyị ga-anọ ebe a na-eme investigate, mara ka ndị army si eche. Anybody nwụrụ na that place ahụ, na ha cha niile ga-afụ ife Nnamdi Kanu maọbụ Simon maọbụ ndị ọzọ na-eji wee nọ na kpọrọ. We don't want to be the first to start, but we are going to secure our land in any manner. So ọ kekwa mma na unu nwa bụ ndị ahụ bụ ndị na-akpagharị na TikTok na-akọkụ so like onwe ojikwa gwara unu, unu nwa na-eme city boy, udo dị o. Mana anyị bupụtezie nke anyị, nwanne, onye abịakwana bịa sị na nke anyị mere nke a, mere nke ọzọ, mee nke ahụ ịma anyị ya na anyị ga-eme nke ahụ ịma anyị ma anyị ya. Ọ na ga-etiwa ala Igbo into pieces. This is the time. Obi Cubana agaghị enwe right n'ala Igbo karịa m. Governor ama nwe right n'ala Igbo karịa m. Ndị igwe ama nwe right n'ala Igbo karịa m. The same right they have in our own heritage land is the same right I'm going to have. That is what everybody ga-ebido ihe a n'ala Igbo ga-have. Onweghị onye ka ibe n'ala be anyị n'iru Chukwu. All of us are equal. I don't know why eji wee sị na-enwe ndị ka ndị ibe ya na be nna ya. Ịbịa na ezinụlọ, onweghị onye ka onwe na ọ ka esi mụọ ka esi aka, and ihe niile bụ by merit, ọ bụrụ by appointee. So na ọnya mere na unu cha niile bụ ndị a niile nọ na social media, the time ka anyị ga-eji wee nwere onwe anyị erugo. So onye ọbụla bụ onye nke na-emekwa ji ihe ọ, mgbe oge ruziri, gị nwa ga-ejizi aka gị wee mee gịnị, wee sị na Okechukwu nwere okwukwe na platform ya. Ịma na onye bịa na platform, ọ sị na esogo ngo sense isogo m maka Simon, isogonu m maka Nnamdi Kanu, isobe m maka Nnamdi Kanu, isogonu m maka Obi Nwanne, isobe m maka Obi Nwanne, isogonu m maka ndị ụka m na-akọtọsi ọnụ. Before, I am the one, I am the first person wepụtara onwe m na-agwa Mbaka na ọdụghọkwa mma, na-agwa Odumeje na ọdụghọkwa mma, na-agwa Ebube Mọsọ na ọdụghọkwa mma, before Ebuka etinyekwa isi nke ya, na-agwakwa even ma Lazarus Muoka na ọdụrọkwa mma, na-agwa Chibụzọ na ọ dịrọkwa mma, na-agwacha ụmụnne anyị niile abụ ndị kpokochara ụmụnne anyị wee na-akọrọ ha ochie na ọhụrụ na ọ dịrọkwa mma, because na onye ọbụla bịa na-agwa mmadụ okwu, na-enye mmadụ advice, ma ọ naghị enye solution, ọ dịkwa ka onye na-egbu mkpụrụ obi mmadụ. Ife unu na-eme bụ ihe dị njọ, ọ na-emebi ndị obodo. Toghee na ụmụnne anyị na-agbụ ka ha naba ndị isi ụka. Toghee na ụmụnne anyị na-agbụ ka ha naba. They have suffered too much, they have cried too much, they have died helplessly too much, they have died in a horror way too much. Kenye na ụmụnne anyị na-agbụ ka ha naba. A lot of una member dey die by police, they die by criminal, they die by themselves. O nwere ihe unu na-ekwu na-azọfa. Even unu ka Odumeje nwere mgbe a na onye na-akpọ Ada Jizọs nwere problem with Odumeje, with ihe na-agwacha okwu ma sị Odumeje si na ya nwụọ ana ọ nwụrụ anwụ. Ya bụ ndị unu na-ejere ife, ndị enweghị mgbaghara, mana ha mee nke hezi ka agbaghara ha. Ha mee ihe ọjọọ, si na ọ bụ Chukwu na-eme, na ọ hapụ na ọ bụ ndị Chukwu tere mmanụ, na only God go punish them, no be us to punish them. Na lie. Ụtarị ka ụtarị ihe anyị ga na-apịa fa wee ose etie right now. Igbo youth ga rise now. To God, Igbo youth ndị na-support ndị ajọ mmadụ a is going to clash, and anyị ga na-enye message a to the whole world, because every leader of religion, we are going to label and sue them as a terrorist in Igbo land, and all their names, we have to submit it to all the embassies of the world, tell them this is original terrorists we have in a religion uniform and they need to be stopped. They are worse than Boko Haram, and we are going to give the example of what we are talking about. So it is very, very earlier, all of you ije report to ndị isi unu. We need to work with them. Anyị ga-abịa, anyị ga-send the messengers. They will go to all your offices, they will tell you people, and they will drop proposal of men on ground. And if you are not going to support the men on ground and make the men on ground to be comfortable, we are going to close all the churches you are going in Igbo land by force. You go see am. And why e go be by force? Because na ọ bụrụ na ị ga-ejenwu n'oku anyị ga-akpọ gị na international criminal law, then ị mazi that na ị ga-emezi ka anyị nụsa gị ọgụ ka e wee kpọọ anyị oku, because na onye ọbụla bụ onye si na ya bụ ụka, anyị ga-amanụ ka ị ya agụrụ anyị the constitution of ụka. Onye bụ interview anyị na-abịa ime unu one by one. Anyị ebidozie na constitution unu wee na-enene unu, because onye ọbụla ma constitution of Nigeria, and not because the constitution of Nigeria adịrọzi mma. Onye mere eji wee sị ka echange ha jụ, maka echange onwe ndị ọ ga-awa ahịa, ọ dịkwanụ ka ọ dị onwe ndị ga na-eri uru ya. So n'otu aka ọ dị na religion. Isi ka obodo dị mma, ka ezi ndị ga na-eje ụlọ ụka, kedu ndị ga na-aservicezi ụlọ ụka? Maka na obi obodo dị mma, ya na-arụ ọrụ ka anyị si arụ ọrụ n'obodo oyibo 8 hours, ihe nwere bụ 24 hours. Then ịrụ ọrụ 8 hours gị, were 2 hours jee ozi, iwere 2 hours jee ozi gị, werezie ihe dịka ebe 2 hours wee rahụ ụra, iwere 2 hours wee rahụ ụra, i werekwa 2 hours wee kwadobekwa. So ichekizie ya gị, marazie mgbe ị ga-eji nwee efe wee jejere tukwuru n'ụka 2 hours, 3 hours, a na-akọrọ gị akụkọ na-agaghị enye gị ego, akụkọ na-agaghị enye gị ọrụ, akụkọ na-agaghị enye gị connection, unless na ọ bụ nke iji aka gị wee jụta n'ụlọ ụka ahụ. Onye gị na-atụkwesị ya, nwanne m, ọ na-akpakwanụ m, mara ka m ga-esi nweta ihe dị ona ọnya ma bụ ije eje n'ụlọ ụka, part of it. So na ịbịa n'obodo oyibo, obodo oyibo nwe time, everything nwe time. Even ndị nke ndị ọcha na-eje ụka bụ na ha jee ụka, nwanne, ha da akata ụka ha 2 hours, maka ha mara ihe ha na-ekwu ebe ahụ. Ọ ha kwuo, ha sị gị, "Ngwa, did you understand? Did you enjoy my preaching?" Every day ha kachara ụka to prove that na enwere ihe ha na ebe ahụ eme. Mana ndị be anyị ga-anọchi dị ka 5 hours, 6 hours ebe a na-convince ndị mmadụ to believe in something that will not work for them. And those of you that na-ejekwu ya, because na n'inwe nwere lucky wee nwee ebe ị na-arụ ọrụ, i wee support bazie that thing, ka ndị na-enwere ebe ọ na-arụ ọrụ na-afụzi gị nwa nwere ebe ọ na-arụ ọrụ ka Chukwu, ndị Chukwu gọziri agọzi. Ịbịaba gị yiri highest dress, yiri dress that is expensive dress, wee bata n'ebe ndị ka na-aya ayịyọ nọ, ị na-eme expect na ọ bụrụ na ndị ahụ gị na ha nọ n'ụlọ ụka ahụ na-aya ayịyọ na ije gokwazi akwa, ịma na ị ga-egote nwa akwa 20 naira, jeze goro akwa 1000 naira ka i wee yiri wee bịazie n'iru ndị one. Onye ka ị na-eyiri akwa ahụ? Onye ka ị na-emere ya bụ ọgọ ahụ? Onye ka ị na-emere ya bụ show? Ya bụ onye na-eribeghị before wee fụzie gị, just ebe i were ego gị wee goro akwa, just ka iyichi anụ ahụ gị, i were ego ihe m ga-eji wee na-enyere omume aka wee na-eyichi anụ ahụ gị. Then ị bịakwazie n'ụlọ ụka ahụ, si na ọbụla ị bịara ime ka onye ọbụla wee mara Chukwu, na-enye aka ka Chukwu si enye aka. Une ka ị na-enye n'ụlọ ụka ahụ? Ichi inye pastọ, nye highest, mana ichi inye onye nọgo n'ụlọ ụka ahụ ga-ayọkwa gị, si gị, "Biko," na ọ na-akpakwa ya, "chọrọ m 10 naira." Ị ga-ejichekwa ma ịma chọrọ ya emụrụsịrị ncha niile bụ ndị ụka. A lot of things we are going to stop is many. Anyị ga-etinyecha ndị ga-anọcha n'ime ụlọ ụka, na-eje ụlọ ụka, na-egekwa ka unu si ege anọ ọnya, ka ọ ga-abụ a na-ege, na-ewezikwa gịnị, na-eme program ụnọ na-afụ the reality, because we have to employ people that is going to be in that church so that unu na-emekwa, anyị nwa na-afụkwu unu na-eme, na-ajụkwu na ajụjụ. Ị ga-anụsa ha ọgụ. Onye nọ n'ụlọ ụka na-achụ ya achụ, nweghị ga-achụ achụ na ga-ajụkwa gị ajụjụ there. Ọ bụrụ our journalists, all of them are not there. Unu ga-eweriri journalist anyị. Ọ bụrụ nke unu ga-abụ unu mechara na-eme editing. No. Ihe ọbụla ị na-eme n'ụwa, ị ga-eme ya according to gọọmenti. So ụmụnne m, ya gaziere onye ukwu, gaziere onye nta. Amaka Onugbo ga-ekene m, ana m asị ya gaziere gị. Oju ga na-agwara ndị mbụ na ndị egede, onye isi ụmụada Obi Nwanne ala Igbo niile deje. Anyị fụrụ gị, anyị fụrụ gị. Thank you, sir. Right on. Thank you, thank you. Nwaanyị ọma, Daalụ. Ụmụ Igbo ndị ọma na-ege m ntị, ụnụ afụgo ka o si wee dị. Ee, anyị gara abịakwa na mgbe kwa na mgbe na-abịa na-ezinye bụ ozi, mana anyị ka na-akwadobe office anyị ka ọ dị ka o kwesịrị isi wee dị. Ee, because anyị ga-enwe movement anyị ga-eji wee rụọ ọrụ, na ọ bụrụzi every time anyị na-ekwu okwu. Action speak louder, but ọ na-adị mma ka ekwuo before o mee, maka ọ na-adị mma. Ndewonụ, ka ọ dịkwanụ ka anyị afụrọ ka chi fonu. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obi Nwanne is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We no dey forget where we come from. The strength of a lion, the beat of the drum. Ofu Obi o, one heart. Obi Nwanne, united we achieve. Ofu Obi o, restoring the culture, that's what we believe. From the Odinala to the Asusu we speak, lifting the fallen, helping the weak. Obi Nwanne worldwide, the movement is here. Ụmụ Igbo Global, bridge Our Omenala will never, ever, ever die. Ever, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Obi-Wan, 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 the Igbo, in every land, Obi-Wan, protect the culture, it's in our hand. Obi, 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 Obi-Wan, Obi-Wan, yeah. Follow the light, follow the way. Obi-Wan is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obi Nwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo nation.